Akwụkwọ abụọ nke Samuel, isi nke mbụ. O ruo, mgbe ọnwụ Sọl gasịrị, mgbe Devid siri na ntigbu Amalek lọta, mgbe Devid nọkwara na Ziklag ụbọchị abụọ, o ruo ụbọchị nke atọ, lee, otu nwoke siri n'ọnụma ụlọikwu pụta site n'ebe Sọl nọ. Uwe ya niile dọwara adọwa, aja dịkwa n'isi ya. O ruo, mgbe ọ bịakwutere Devid, ọ daruru ala wee kpọọ isi ala. Devid wee sị ya, "Olee ebe i si bịa?" Ọ sị ya, "N'ọnụma ụlọikwu Izrel ka m wepụgara onwe m." Devid wee sị ya, "Gịnị bụ ihe i mere? Biko gosi m." Ọ sị, "Na ndị Izrel esiwo n'agha gbalaga ọzọkwa. Ọtụtụ n'ime ndị Izrel adawo nwụọ. Ọzọkwa, Sọl na Jonatan nwa ya nwụrụ anwụ." Devid wee sị nwa okorobịa ahụ nke na-egosi ya, "I si aṅaa mara na Sọl na Jonatan nwa ya nwụrụ anwụ?" Nwa okorobịa ahụ nke na-egosi ya wee sị, "Ọ dabatara m ịnọ n'ugwu Gilboa, ma lee, Sọl na-adabere n'ùbe ya. Ma lee, ụgbọala na ndị nwe ịnyịnya sosiri ya ike. O wee haa anya n'azụ m, hụ m, wee kpọọ m oku, m wee sị, 'Lee m.' Ọ sị m, 'Onye ka ị bụ?' M wee sị ya, 'Onye Amalek ka m bụ.' Ọ sị m, 'Biko guzo n'akụkụ m, mee ka m nwụọ, n'ihi na anya ajọ ejidewo m, n'ihi na ndụ m niile dịzu n'ime m.' M wee guzo n'akụkụ ya mee ka ọ nwụọ, n'ihi na amaara m na ọ gaghị adị ndụ mgbe ọ dasịrị. M were okpueze nke dị n'isi ya, ya na ọlaaka nke dị n'ogwe aka ya, m wee chịtara ha onwe m n'ebe a." Devid wee jide uwe ya, dọwaa ha. Otu a ka ndị ikom niile ya na ha nọ mekwara. Ha wee tie aka n'obi kwaa akwa, buo ọnụ ruo anyasị n'ihi Sọl, na n'ihi Jonatan nwa ya, na n'ihi ndị Jehova, na n'ihi ụlọ Izrel, n'ihi na ha dara site na mma agha. Devid wee sị nwa okorobịa na-egosi ya, "Olee ebe i si bịa?" Ọ sị, "Nwa ọbịa, bụ onye Amalek ka m bụ." Devid wee sị ya, "I si aṅaa ghara ịtụ egwu isetị aka gị ibibi onye Jehova tere mmanụ?" Devid wee kpọọ otu n'ime ụmụ okorobịa sị, "Jeruo nso dakwasị ya." O wee tigbuo ya, o wee nwụọ. Devid wee sị ya, "Ọbara gị dịkwasị n'isi gị, n'ihi na ọnụ gị azawo imegide gị, sị, 'Mụ onwe m emewo ka ọ nwụọ bụ onye Jehova tere mmanụ.'" Devid wee were abụ akwa nke abụọra Sọl, bụkwara Jonatan nwa ya. O wee sị ha, "Zi ụmụ Juda abụ ọta. Lee, edewo ya n'akwụkwọ Jasha. Izrel ebuwo mma gị n'elu ebe dị elu gị, ndị dị ike esiwo aṅaa daa. Unu egosila ya n'ime Gat. Unu ezisala ozi ya n'ezi niile nke Ashkelọn, ka ụmụ ndị inyom ndị Filistia wee ghara ịṅụrị ọṅụ, ka ụmụ ndị inyom nke ndị a na-ebighị ugwu wee ghara ịṅụrị ọṅụ agha. Unu ugwu Gilboa, ka igirigi ma ọ bụ mmiri ozuzo ghara ịdịkwasị unu, ma ọ bụ ubi nke aja mbuli, n'ihi na n'ebe ahụ ka a sọrọ ọta ndị dike oyi. N'ebe ahụ ka a sọrọ ọta ndị dike oyi. Ọta Sọl dị ka a ga-asị na ọ bụ onye a na-eteghị mmanụ. Ọbara ndị e gburu egbu, ọbụba ndị dike. Ụta Jonatan esighị na ha laa azụ. Mma agha Sọl esighịkwa lọta n'efu.
Sọl na Jonatan bụ ndị na-ahụrịta onwe ha n'anya, bụrụkwa ndị dị ụtọ na ndụ ha. E kewaghịkwa ha n'ọnwụ ha. Ha dị gara gara karịa ugo, ha dị ike karịa ọdụm. Ụmụ ndị inyom Izrel kwaranụ Sọl akwa. Onye na-eyibe unu uwe uhie ya na ihe ụtọ dị iche iche, onye na-atụkwasị ihe ịchọ mma ọlaedo n'uwe unu. Ndị dike siwa aṅaa daa n'etiti agha ahụ. Jonatan, n'elu ebe gị dị elu ka ị bụrụ onye egburu egbu. Anọ m na mkpa n'ihi gị. Nwanne m Jonatan, ị dị ụtọ nke ukwuu n'ebe m nọ. Ịhụnanya gị nke ị hụrụ m dị ebube karịa ịhụnanya ndị inyom. Ndị dike esiwa aṅaa daa, ihe agha esiwa aṅaa laa ha n'iyi. Akwụkwọ abụọ nke Sọl isi nke 2. O ruo, ka nke a gasịrị, Devid jụrụ Jehova ese sị, m ga-arịgo n'otu n'ime obodo Juda? Jehova wee sị ya, rịgo. Devid wee sị, olee ebe m ga-arịgo? Ọ sị, ruo Hebrọn. Devid wee rịgo n'ebe ahụ, ya na ndị inyom ya abụọ kwa, bụ Ahinoam nwanyị Jezril, na Abigail bụ nwanyị Nebal onye Kamel. Ndị ikom ndị ya na ha nọ ka Devid mere ka ha rịgota, nwoke ọbụla n'ụlọ ya. Ha wee biri n'obodo niile nke Hebrọn. Ndị ikom Juda wee bịa tee Devid mmanụ n'ebe ahụ ịbụ eze ụlọ Juda. Ha wee gosi Devid sị, ndị ikom Jebesh Gilead bụ ndị liri Sọl. Devid wee zigara ndị ikom Jebesh Gilead ndị ozi sị ha, ndị a gọziri agọzi dịrị Jehova ka unu bụ, na unu emeworo onye nwe unu bụ Sọl ebere a, unu wee lie ya. Ma ugbu a, Jehova mere unu ebere n'eziokwu. Ọzọkwa, mụ onwe m ga-emeghachikwuru unu ezi ihe a, n'ihi na unu emewo ihe a. Ma ugbu a, ka aka unu dị ike, bụrụkwanụ ndị dimkpa, n'ihi na onye nwe unu bụ Sọl anwụwo. Ọzọkwa, mụ ka ụlọ Juda teworo mmanụ ịbụ eze ha. Ma Abna nwanne ya bụ onyeisi osu ndị agha Sọl nwere, kuru Ishboshet nwa Sọl, mee ka ọ gabiga ruo Mahanaim. O wee mee ya eze Gilead, na nke ndị Ashurites, na nke Jezril, na nke Ifrem, na nke Benjamin, na nke Izrel niile. Ishboshet nwa Sọl gbara ọgụ afọ 2 mgbe ọ malitere ịbụ eze Izrel. O wee bụrụ eze afọ 2. Otu ọ dị, ụlọ Juda soro Devid. Ọnụọgụgụ ụbọchị Devid bụ eze ụlọ Juda n'ime Hebrọn wee dị afọ 7 na ọnwa 6. Abna nwanne ya na ndị ohu Ishboshet nwa Sọl wee si na Mahanaim pụta ruo Gibiọn. Joab nwa Zeruaya na ndị ohu Devid wee pụọ zute ha n'otu n'akụkụ ọdọ mmiri Gibiọn. Ha wee nọdụ, ndị Devid n'otu akụkụ ọdọ mmiri, na ndị Ishboshet n'akụkụ nke ọzọ nke ọdọ mmiri. Abna wee sị Joab, biko, ka ụmụ okorobịa bilie, mee ihe ọchị n'ihu anyị. Joab wee sị, ka ha bilie. Ha wee bilie gabiga n'ọnụọgụgụ mmadụ 12 dịrị Benjamin, dekwara Ishboshet nwa Sọl, na mmadụ 12 n'ime ndị ohu Devid. Ha wee jide nwoke ọbụla jide isi ibe ya, wee maa mma agha ya n'akụkụ ibe ya. Ha wee dakọọ n'otu, e wee kpaa ha ebe ahụ Helkat Hazurim nke dị na Gibiọn. Agha wee dị ike nke ukwuu n'ụbọchị ahụ. E wee tigbuo Abna na ndị ikom Izrel n'ihu ndị ohu Devid.
Ụmụ ndị ikom Zeruaya 3 nọkwa n'ebe ahụ, bụ Joab, na Abishai na Asahel. Ma ụkwụ Asahel dị mfe n'ịgba ọsọ, dịka otu n'ime mgbada nke dị n'ọhịa. Izrel wee chụọ Abna n'azụ. Asahel wee chụọ Abna n'azụ, ma o sighị n'ịsọ Abna wezuga onwe ya ije n'aka nri maọbụ n'aka ekpe. Abna wee ghaa anya n'azụ sị, "Ọ bụ gị bụ nke a, Asahel?" Ọ sị, "Mụ ka ọ bụ." Abna wee sị ya, "Wezuga onwe gị n'aka nri gị maọbụ n'aka ekpe gị. Jidere onwe gị otu n'ime ụmụ okorobịa, chịrị n'onwe gị ihe ya ị ga-alụta." Ma Asahel ekweghị isi n'iso ya wezuga onwe ya. Abna wee sịkwa Asahel ọzọ, "Si n'iso m wezuga onwe gị. N'ihi gịnị ka m ga-etigbu gị ruo ala? M ga-esikwa aṅaa weliere Joab nwanne gị ihu m?" Ma ọ jụrụ iwezuga onwe ya. Abna wee were isi ùbe ya tie ya n'okpuru ọgịrịga ya nke ise. Ùbe wee pụta n'azụ ya, o wee daa n'ebe ahụ nwụọ n'okpuru ya. O ruo na ndị niile ndị bịara ebe ahụ bụ ebe Asahel dara nwụọ guzoro, ma Joab na Abishai chụrụ Abna n'azụ. Anyanwụ wee daa mgbe ahụ, mgbe ndị ahụ bịaruru ugwu nta Ama, nke dị n'ihu Gia n'ụzọ ọzara Gibiọn. Ụmụ Benjamin wee chịkọta onwe ha iso Abna n'azụ. Ha wee ghọọ otu ụsụ, guzo n'elu otu ugwu nta. Abna wee kpọọ Joab oku sị, "Ọ bụ ruo mgbe ebighị ebi ka mma agha ga-eripịa? Ị maghị na ilu ka ọ ga-adị n'ikpeazụ? Rukwa ole mgbe ka ị na-agaghị asị ndị gị ka ha si n'iso ụmụnne ha laghachi?" Joab wee sị, "Chineke na-adị ndụ, ọ bụrụ na ị kwughị n'ezie, mgbe ahụ site n'ụtụtụ ndị m ga-arịgowori, nwoke ọbụla site n'iso nwanne ya." Joab wee fụọ opi ike, ndị ya niile wee guzo. Ha achọghịkwa Izrel n'azụ ọzọ. Ha egbughịkwa agha ọzọ. Ma Abna na ndị ikom ya jere ije n'Araba abalị ahụ niile. Ha wee gabiga Jọdan, jee ije na Bitrọn niile, bịaruo Mahanaim. Joab wee si n'iso Abna lọta. O wee chịkọta ndị ya niile. Ma a gụkọtara ndị ikom 19 na Asahel, ndị na-adịghị n'etiti ndị ohu Devid. Ma ndị ohu Devid tigburu ọgụ ndị ikom 18 sitere na Benjamin, na n'etiti ndị ikom Abna, ha wee nwụọ. Ha wee bulie Asahel, lie ya n'ili nna ya nke dị na Betlehem. Joab na ndị ikom ya wee jee ije abalị ahụ niile. Ìhè ụtụtụ wee pụtara ha na Hebrọn. Akwụkwọ abụọ nke Samuel isi nke 3. Agha ahụ wee dị ogologo n'etiti ụlọ Sọl na ụlọ Devid. Ma Devid dị ike na-aga n'ihu, ma ụlọ Sọl enweghị ike na-ala azụ azụ. E wee mụọra Devid ụmụ ndị ikom n'ime Hebrọn. Ọkpara ya bụ Amnọn, nke Ahinoam bụ nwanyị Jezril mụrụ. Nwa ya nwoke nke abụọ bụ Kiliab, nke Abigail nwunye Nebal bụ onye Kamel mụrụ. Nke atọ bụ Absalọm, nwa Maịka, nwa nwanyị Talmai bụ eze Geshua. Nke anọ bụ Adonaịja nwa Hagit,
Nke ise bụ Shefataya nwa Abital. Nke isii bụ Itream nke Egla nwunye Devid mụrụ. Ndị a ka ọ mụrụ Devid n'ime Hebrọn. Mgbe agha dị n'etiti ụlọ Sọl na ụlọ Devid, Abna na-eme onwe ya ka ọ dị ike n'ụlọ Sọl. Ma Sọl nwere iko nwanyị aha ya bụ Rispa, nwa nwanyị Aya. Ishboshet wee sị Abna, "Gịnị mere ịbakwuru iko nwanyị m?" Iwe Abna wee dị ọkụ nke ukwuu n'ihi okwu Ishboshet. Ọ sị, "Ọ bụ isi nkịta nke ụlọ Juda nwere ka m bụ. Taa ka m na-emere ụlọ Sọl bụ nna gị, na-emekwara ụmụnne gị, na-emekwara ndị enyi ya ebere. Emeghịkwa m ka iruo Devid aka. Ma ị na-ebo m ebubo ajọ omume banyere nwanyị a taa." Chineke mee Abna otu a, meekwa ya ihe ọzọ otu a, ma a sị na emereghị m Devid ọbụla otu a, bụ dịka Jehova ṅụworo ya n'iyi, ime ka alaeze si n'ụlọ Sọl gabiga, na ime ka ocheeze Devid guzosie ike n'elu Izrel na n'elu Juda, site na Dan wee ruo Bịasheba. Ma ọ pụghị ịzaghachi Abna okwu ọzọ, n'ihi na ọ tụrụ egwu ya. Abna wee zigara Devid ndị ozi n'ọnọdụ ya, sị, "Onye nwe ala." Ọ sịkwara, "Ka mụ na gị gbaa ndụ, ma lee, aka m ga-adịrị gị, ime ka Izrel niile chegharịa bịakwute gị." O wee sị, "Ọ dị mma, mụ onwe m na gị ga-agba ndụ. Naanị otu ihe ka mụ onwe m na-ajụ n'aka gị, sị, ị gaghị ahụ ihu m ma ọ bụrụ na ị bughị ụzọ mee ka Maịka nwa Sọl bịa mgbe ị ga-abịa ịhụ ihu m." Devid wee zigara Ishboshet nwa Sọl ndị ozi, sị, "Nye nwunye m bụ Maịka, onye m ji ọgụ apị 5 nke ndị Filistia lụtara onwe m." Ishboshet wee ziga, nara ya n'aka di ya, bụ n'aka Paltiel nwa Laish. Di ya wee soro ya jee, na-akwa akwa n'azụ ya ruo Bahurim. Abna wee sị ya, "Jee, laghachi." O wee laghachi. Okwu Abna wee dịnyere ndị okenye Izrel, sị, "Na mgbe gara aga, unu na-achọ Devid ka ọ bụrụ eze unu. Ma ugbu a, meenụ ya, n'ihi na Jehova ekwuwo okwu banyere Devid, sị, m ga-ewere aka Devid bụ ohu m zọpụta ndị mbụ Izrel n'aka ndị Filistia na n'aka ndị iro ha niile." Abna kwukwara na ntị Benjamin. Abna wee jeekwa ikwu na ntị Devid n'ime Hebrọn ihe niile nke dị mma n'anya Izrel na n'anya ụlọ Benjamin niile. Abna wee bịakwute Devid ruo Hebrọn, ya na ohu ndị ikom. Devid wee meere Abna, mekwara ndị ikom soro ya oke oriri. Abna wee sị Devid, "Ka m bilie jee chịkọtara onye nwe m bụ eze Izrel niile, ka gị na ha wee gbaa ndụ, ka ị wee bụrụkwa eze ndị niile nke mkpụrụ obi gị na-achọsi ike." Devid wee zilaga Abna, o wee laa n'udo. Ma lee, ndị ohu Devid na Joab si n'ụsụ ndị na-anapụnara mmadụ ihe bịa. Ọ bụkwa ọtụtụ ihe nkwata ka ha bubatara n'aka ha. Ma Abna anọnyeghị Devid n'ime Hebrọn, n'ihi na o zilagawo ya, o wee laa n'udo. Joab na ụsụ ndị agha niile
ndị soro ya wee bịa, ha wee gosi Joab sị, Abna nwa Nea bịakwutere eze, o wee zilaga ya, o wee laa n'udo. Joab wee bịakwute eze sị, gịnị ka i meworo? Lee, Abna bịakwutere gị. N'ihi gịnị ka nke a bụ na i zilagawo ya, o wee lasịa? Ị mawo Abna nwa Nea na ọ bụ ịrafu gị ka ọ bịara, ya na ịmara ọpụpụ gị na mbata gị, na ịmata ihe niile nke gị onwe gị na-eme. Joab wee si n'ebe Devid nọ pụta, ziga ndị ozi n'azụ Abna. Ha wee mee ka o si n'olulu mmiri Saịra bịaghachi, ma Devid amaghị. Abna wee laghachi ruo Hebrọn. Joab wee wezuga ya n'etiti ọnụ ụzọ ámá ịkpanyere ya ụka na nwayọọ. O wee tie ya n'okpuru agịrịga ya nke ise n'ebe ahụ. O wee nwụọ n'ihi ọbara Asahel bụ nwanne ya. Devid wee nụ nke a mgbe e mesịrị. Ọ sị, ndị pụworo n'ọbara Abna nwa Nea n'ihu Jehova ruo mgbe ebighị ebi ka mụ na alaeze m bụ. Ka ọ dakwasị n'isi Joab na ụlọ nna ya niile, ka a gharakwa ibipụ n'ụlọ Joab onye nwere oruru n'anụ ahụ ya, ma ọ bụ onye ekpenta, ma ọ bụ onye na-adabere na mkpanaka, ma ọ bụ onye na-ada site na mma agha, ma ọ bụ onye nri kọrọ. Ma Joab na Abishai bụ nwanne ya gburu Abna, n'ihi na o mere ka nwanne ha bụ Asahel nwụọ n'ime Gibiọn n'agha ahụ. Devid wee sị Joab, sịkwa ndị niile ya na ha nọ, dọwaanụ uwe unu, kee akwa mkpe n'ụkwụ unu, tie aka n'obi n'ihu Abna. Eze bụ Devid na-ejesokwa ihe eji ebu ozu. Ha wee lie Abna n'ime Hezrọn. Eze wee welie olu ya kwaa akwa n'ili Abna. Ndị Izrel niile wee kwaa akwa. Eze wee bụọrọ Abna abụ akwa sị, ọ bụ dịka onye nzuzu na-anwụ ka Abna ga-anwụ. Ekeghị aka gị abụọ agbụ, emeghịkwa ka ụkwụ gị abụọ bịaruo nso ihe ọla eji kee ụkwụ abụọ. Dịka onye na-ada n'ihu ndị ajọ omume, otu a ka ị dara. Ndị Izrel niile wee kwara ya akwa ọzọ. Ndị ahụ niile wee bịa ime ka Devid rie nri ụbọchị fọdụrụ. Ma Devid ṅụrụ iyi sị, Chineke mee m otu a, meekwa m ihe ọzọ otu a, ọ bụrụ na edetụ m nri ọnụ, ma ọ bụ ihe ọbụla ọzọ tupu ọdịda anyanwụ. Ndị ya niile wee mata ọ dị mma n'anya ha, dịka ihe ọbụla eze mere dị mma n'anya ndị ya niile. Ndị ya niile na Izrel niile wee mara n'ụbọchị ahụ na o siteghị n'aka eze ime ka Abna nwa Nea nwụọ. Eze wee sị ndị ohu ya, unu amaghị na onye ìsì na onye ukwu adawo n'Izrel taa? Eze wee sị ndị ohu ya, unu amaghị na onye isi na onye ukwu adawo n'Izrel taa? Ma mụ onwe m aka ya ahụ taa. Ọ bụ ezie na abụ m onye e tere mmanụ ịbụ eze. Ndị ikom ndị a bụ ụmụ Zeruaya dịkwa ike karịa m. Jehova kwụghachi onye na-eme ihe ọjọọ dịka ihe ọjọọ ya si dị. Akwụkwọ abụọ nke Samuel, isi nke 4.
Ish-boshet nwa Sọl wee nụ na Abna anwụwo n'ime Hebrọn, aka ya wee kụda. Izrel niile makwara jijiji. Ma Ish-boshet nwa Sọl nwere ndị ikom abụọ ndị bụ ndị isi ụsụ ndị na-apụnara mmadụ ihe. Aha otu bụ Baana, aha nke ọzọ bụ Rekab. Ha bụ ụmụ ndị ikom onye Beerọt sitere n'ụmụ Benjamin, n'ihi na a na-agụkwara Benjamin Beerọt. Ndị Beerọt wee gbalaga na Gitaim, bụrụ ndị ọbịa n'ebe ahụ ruo taa. Ma Jonatan nwa Sọl nwere nwa nwoke nke dara ngwaọrụ n'ụkwụ ya abụọ. Ọ gbara afọ 5 mgbe akụkọ Sọl na Jonatan siri na Jezreel bịa. Nwaanyị na-azụ ya wee kuru ya gbalaga. O ruo mgbe ọ na-eme ngwa ịgbalaga, nwata ahụ dara ada wee ghọọ onye ngwaọrụ. Aha ya bụ Mefiboshet. Ụmụ Rimọn onye Beerọt bụ Rekab na Baana wee jee bịaruo ụlọ Ish-boshet dịka n'ikpo ọkụ nke ehihie, ma ya onwe ya na-edina ndị n'etiti ehihie. Ma n'ebe ahụ ka ha bịara ruo etiti ụlọ, dịka ha na-ewere ọka wit, ha wee tie ya n'okpuru ọgịrịga nke 5. Rekab na Baana bụ nwanne ya wee wepụga onwe ha. Ma mgbe ha batara n'ụlọ, ka ya onwe ya na-edina n'ihe ndina ya n'ime ụlọ ndina ya, ha wee tigbuo ya mee ka ọ nwụọ, wezuga isi ya, were isi ya jee ije n'ụzọ Araba abalị ahụ niile. Ha wee butere Devid isi Ish-boshet ruo Hebrọn sị eze, lee, isi Ish-boshet nwa Sọl bụ onye iro gị nke chọrọ ndụ gị. Ma Jehova abụworo onye nwe m bụ eze. Jehova abọworo onye nwe m bụ eze ọbọ taa n'ahụ Sọl na n'ahụ mkpụrụ ya. Devid wee zaa Rekab na Baana nwanne ya bụ ụmụ Rimọn onye Beerọt sị ha, Jehova na-adị ndụ, onye gbapụtaworo mkpụrụ obi m na mkpagbu niile. Mgbe otu onye na-egosi m sị, lee, Sọl anwụgo, ma onye ahụ n'anya ya onwe ya dị ka onye na-ezi ozi ọma, m wee jide ya, gbuo ya na Ziklag. Nke a bụ ihe m nyere ya banyere ozi ọma ahụ. M ga-esi aṅaa ghara imekarị otu a? Mgbe ndị ikom ndị na-emebi iwu gbuworo onye ezi omume n'ụlọ ya n'elu ihe ndina ya. Ma ugbu a, m gaghị ajụta ọbara ya n'aka unu kpochapụ unu n'ụwa. Devid wee nye ụmụ okorobịa iwu, ha wee gbuo ha, bepụ aka ha na ụkwụ ha, kwụba ha n'akụkụ ọdọ mmiri n'ime Hebrọn. Ma ha were isi Ish-boshet lie ya n'ili Abna n'ime Hebrọn. Akwụkwọ abụọ nke Samuel isi nke 5. Ebu Izrel niile wee bịakwute Devid ruo Hebrọn kwuo sị, lee, ọkpụkpọ gị na anụ ahụ gị ka anyị bụ. Na mgbe gara aga, mgbe Sọl bụ eze anyị, gị onwe gị bụ onye na-edupụ na onye na-edubata Izrel. Jehova wee sị gị, gị onwe gị ga-azụ ndị m bụ Izrel. Onwe gị ga-abụkwa onye ndu Izrel. Ndị okenye niile nke Izrel wee bịakwute eze ruo Hebrọn.
ha na eze bụ David wee gbaa ndụ n'ime Hebrọn n'ihu Jehova. Ha wee tee David mmanụ ịbụ eze Izrel. Onye gbara 100 afọ na 10 ka David bụ mgbe ọ malitere ịbụ eze. 100 afọ 2 ka ọ bụ eze. Na Hebrọn ka ọ bụ eze Juda afọ 7 na ọnwa 6. Na Jerusalem ka ọ bụkwa eze Izrel na Juda niile 100 afọ na 13. Eze na ndị ikom ya wee jeruo Jerusalem jekwuru ndị Jebus bụ ndị bi n'ala ahụ. Ha wee gwa David okwu sị, "Ị gaghị abata n'ebe a," kama ndị ìsì na ndị ngwaọrụ ga-eme ka i wezuga onwe gị, na-asị, "David agaghị abata n'ebe a." David wee were ebe e wusiri ike nke Zayọn, nke ahụ bụ obodo David. David wee sị n'ụbọchị ahụ, onye ọbụla nke na-etigbu ndị Jebus ya jeruo ebe mmiri si aga, wee tigbuo ndị ngwaọrụ na ndị ìsì bụ ndị mkpụrụ obi David na-akpọ asị. N'ihi nke a ka ha na-asị, "Ndị ìsì na ndị ngwaọrụ nọ, ọ gaghị aba n'ụlọ." David wee biri n'ebe ahụ e wusiri ike, o wee kpọọ ya obodo David. David wee wuo obodo gburugburu site na Milo wee ruo n'ime ya. David wee na-aga n'ihu na-eje naanị ukwu. Jehova bụ Chineke nke ụsụ niile nke ndị agha nọnyekwara ya. Hiram bụ eze Taya wee zigara David ndị ozi n'osisi sida na ndị ọka n'osisi na ndị ọka na nkume. Ha wee wuore David ụlọ. David wee mara na Jehova emewo ya ka o guzosie ike ịbụ eze Izrel. Ọ makwara na o buliwo alaeze ya n'elu n'ihi ndị ya bụ Izrel. David wee si na Jerusalem kuru ndị ikom nwanyị na ndị inyom ọzọ. Mgbe o siri na Hebrọn bịasịa, e wee mụọra David ụmụ ndị ikom na ụmụ ndị inyom ọzọ. Ndị a bụkwa aha ndị a mụrụ ya na Jerusalem: Shamua na Shobab na Netan na Solomọn na Eba na Elishua na Nefeg na Jafia na Elishama na Eliada na Elifelet. Ndị Filistia wee nụ na ha tere David mmanụ ịbụ eze Izrel. Ndị Filistia niile wee rigo ịchọ David. David wee nụ ya, rịda n'ebe ahụ e wusiri ike. Ma ndị Filistia bịara gbasoo onwe ha na ndagwurugwu Refaim. David wee jụọ Jehova sị, "M ga-arịgoro ndị Filistia? Ị ga-enye ha n'aka m?" Jehova wee sị David, "Rigo, n'ihi na aghaghị m inye ndị Filistia n'aka gị." David wee bịaruo Baal-Perazim. David wee tigbuo ha n'ebe ahụ. O wee sị, "Jehova ekwopụwo megide ndị iro m n'ihu m, dịka nkwụpụ mmiri." N'ihi nke a ka ọ kpọrọ aha ebe ahụ Baal-Perazim. Ha wee hapụ arụsị niile ha n'ebe ahụ. David na ndị ikom ya wee chịrị ha. Ndị Filistia wee rigokwa ọzọ gbasoo onwe ha na ndagwurugwu Refaim. David wee jụọ Jehova sị, "Arịgola, gaa gburugburu ruo n'azụ ha, bịakwute ha na ncherịta ihu osisi balsam."
ọ ga-erukwa mgbe ị nụrụ olu ikiti ukwu n'elu osisi balsam ahụ. Mgbe ahụ, ị ga-eme ngwa, n'ihi na mgbe ahụ ka Jehova pụworo n'ihu gị itigbu ọmụma ụlọikwu ndị Filistia. Devid wee mee otu a, dịka Jehova nyere ya iwu. O wee tigbuo ndị Filistia site na Geba ruo ebe ị na-aba Geza. Akwụkwọ abụọ nke Samuel, isi nke 6. Devid wee chịkọtakwa ndị ikom niile ahọpụtara n'Izrel, ọgụnụ mmadụ 315. Devid wee bilie si n'Abia Juda jee, ya na ndị Izrel niile ndị ya na ha nọ, isi n'ebe ahụ bugota igbe Chineke, nke a kpọkwasịrị aha, bụ aha Jehova nke usu niile nke ndị agha, onye na-anọkwasị cherubim. Ha wee mee ka ụgbọala ọhụrụ buru igbe Chineke. Ha wee bupụta ya n'ụlọ Abinadab nke dị n'ugwu nta. Ụza na Ahio bụ ụmụ Aminadab wee na-edu ụgbọala ọhụrụ ahụ. Ha wee bupụta ya n'ụlọ Aminadab nke dị n'ugwu nta, ya na igbe Chineke. Ahio wee na-eje n'ihu igbe ahụ. Devid na ụlọ Izrel niile na-egwu egwu n'ihu Jehova, were ihe niile eji osisi fịa mee, werekwa ụbọ akwara na une na egwu otiti na kastanet na àjà. Ha wee bịaruo ebe nzọcha ọka Nakọn. Ụza wee setịa aka ya ruo ebe igbe Chineke dị, jide ya, n'ihi na ehi na-agba ụkwụ. Iwe Jehova wee dị ọkụ megide Ụza. Chineke wee tigbuo ya n'ebe ahụ n'ihi mmehie ya. O wee nwụọ n'ebe ahụ n'akụkụ igbe Chineke. Iwe Devid wee dị ọkụ n'ihi na Jehova tiwapụtara ntiwa megide Ụza. O wee kpọọ ebe ahụ Perez Ụza ruo taa. Devid wee tụọ egwu Jehova n'ụbọchị ahụ. Ọ sị, igbe Jehova ọ ga-esi aṅaa bịakwute m? Devid ekweghịkwa iwezugara onwe ya igbe Jehova ruo obodo Devid, ma Devid buzugara ya ruo ụlọ Obed-Edom, bụ onye Gat. Igbe Jehova wee nọdụ n'ụlọ Obed-Edom, bụ onye Gat, ọnwa 3. Jehova wee gọzie Obed-Edom na ụlọ ya niile. E wee gosi eze, bụ Devid, sị, Jehova agọziwo ụlọ Obed-Edom na ihe niile o nwere n'ihi igbe Chineke. Devid wee were ọṅụ jee si n'ụlọ Obed-Edom bugotara igbe Chineke n'obodo Devid. O ruo mgbe ndị na-ebu igbe Jehova zọrọ nzọụkwụ 6, ọ chụrụ ehi na nwa ehi mara abụba n'àjà. Devid werekwa ike ya niile tee egwu n'ihu Jehova. E were efọd akwa ọcha kee Devid n'ukwu. Devid na ụlọ Izrel niile wee were iti mkpu ọṅụ, werekwa olu opi ike na-ebugota igbe Jehova. O ruo mgbe igbe Jehova batara n'obodo Devid, Maịkal nwa nwanyị Sọl lepụrụ anya na windo
hụ eze bụ Devid ka ọ na-awụli na-etekwa egwu n'ihu Jehova. O wee leda anya ya n'obi ya, ha wee bubata igbe Jehova, guzo ya n'ọnọdụ ya n'etiti ụlọ ikwu nke Devid mara nye ya. Devid wee suo aja nsure ọkụ na aja udo n'ihu Jehova. Devid wee surbie aja nsure ọkụ ahụ na aja udo niile, gọzie ndị Izrel n'aha Jehova nke usu niile nke ndị agha. O wee kesara ndị Izrel niile, bụ igwe niile nke Izrel, ma nwoke ma nwanyị, mmadụ ọbụla, otu ogbe achịcha na otu ọkpụrụkpụ anụ, na otu mbadamba mkpụrụ vaịn a mịrị amị. Ndị Izrel niile wee laa, nwoke ọbụla n'ụlọ ya. Devid wee lọta ịgọzi ụlọ ya. Maịkal bụ nwa nwanyị Sọl wee pụta izute Devid sị, lee, otu eze Izrel dị nsọpụrụ nke ukwuu taa, onye kpupụrụ uwe n'ahụ ya taa n'anya ndị ohu nwanyị nke ndị ohu ya, dịka otu n'ime ndị ikom efu na-ekpupụ uwe n'ahụ ya ekpupụ. Devid wee sị Maịkal, ọ bụ n'ihu Jehova onye họpụtara m karịa nna gị, karịkwa ụlọ ya niile, inye m iwu ịbụ onye ndu ndị Jehova bụ Izrel. M ga-egwu egwu n'ihu Jehova, ma m ga-ewetakwara onwe m nkọcha karịa nke a. M ga-adịkwa ala n'anya m, ma ndị ohu nwanyị ndị i kwuru okwu banyere ha, n'etiti ha ka a ga-asọpụrụ m. Ma Maịkal bụ nwa nwanyị Sọl, o nweghị nwa ruo ụbọchị ọnwụ ya. Akwụkwọ abụọ nke Samuel isi nke 7. O ruo mgbe eze biri n'ụlọ ya, mgbe Jehova mekwara ka o zuru ike pụọ n'aka ndị iro ya niile gburugburu, na eze sịrị Netan bụ onye amụma, biko lee, mụ onwe m na-ebi n'ụlọ Sida, ma igbe Chineke na-ebi n'etiti akwa nkwụba. Netan wee sị eze, ihe niile nke dị n'obi gị jee mee ya, n'ihi na Jehova nọnyere gị. O ruo n'abalị ahụ na okwu Jehova ruru Netan ntị sị, jee si ohu m bụ Devid, otu a ka Jehova sịrị, ọ bụ gị onwe gị ga-ewuru m ụlọ ịbụ ebe m ga-ebi, n'ihi na ebighị m n'ụlọ site n'ụbọchị m mere ka ụmụ Izrel si n'Ijipt rigota wee ruo taa, kama m na-ejegharị n'ụlọ ikwu na n'ebe obibi m, n'ebe niile nke m na-ejegharị n'etiti ụmụ Izrel niile. Ọ dị okwu m gwara otu n'ebo Izrel niile, nke m nyere iwu izu ndị m bụ Izrel, si n'ihi gịnị ka unu na-ewurughị m ụlọ Sida? Ma ugbu a, otu a ka ị ga-asị ohu m bụ Devid, otu a ka Jehova nke usu niile nke ndị agha sịrị, mụ onwe m siri n'ebe ịta nri anụ ụlọ, sikwa n'ebe ị na-eso igwe ewu na atụrụ kuru gị, ka ị bụrụ onye ndu ndị mbụ Izrel, wee nọnyere gị n'ebe ọbụla i jere. Ebipụkwara m ndị iro gị niile n'ihu gị. M ga-emekwara gị aha ukwu dịka aha ndị ukwu ndị nọ n'ụwa. M ga-edokwara ndị mbụ Izrel otu ebe, kụkwa ha dịka osisi, ka ha wee biri n'ọnọdụ ha, ghara ịma jijiji ọzọ. Ụmụ ajọ omume agaghị ewedakwa ha ọzọ dịka na mbụ, na dịka site n'ụbọchị mgbe m nyere ndị ikpe iwu ịbụ ndị isi ndị mbụ Izrel. Emewokwa m ka ị zuru ike pụọ n'aka ndị iro gị niile. Jehova egosiwokwa gị na Jehova ga-emere gị ụlọ mgbe ụbọchị gị zuru, mgbe ị ga-esoro nna gị ha dinakwa n'ọnwụ. M ga-emekwa ka o bilie, bụ mkpụrụ gị nke ga-anọchi gị, nke ga-esi n'afọ gị pụta. M ga-emekwa ka alaeze ya guzosie ike. Onye ahụ ga-ewuru aha m ụlọ. M ga-emekwa ka ocheeze ya nke alaeze ya guzosie ike ruo mgbe ebighị ebi. Mụ onwe m ga-abụrụ ya nna, ya onwe ya ga-abụkwara m nwa. Ọ bụrụ na o mee ajọ omume, m ga-ewere mkpanaka mmadụ, werekwa ihe otiti nke ụmụ mmadụ dụọ ya ọdụ. Ma ebere m agaghị esi n'ebe ọ nọ wezuga onwe ya, dịka m wezugara ya n'ebe Sọl nọ.
onye m wezugara n'ihu gị, ma ụlọ gị na alaeze gị ga-ekwesị ntụkwasị obi n'ihu gị ruo mgbe ebighị ebi. A ga-eme ka ocheeze gị bụrụ ihe guzosiri ike ruo mgbe ebighị ebi. Dịka okwu ndị a niile si dị dịka ọhụ a niile si dị, otu a ka Netan gwara Devid okwu. Eze bụ Devid wee baa nọdụ ala n'ihu Jehova, ọ sị, onye ka m bụ, Onyenwe anyị Jehova? Gịnịkwa ka ụlọ m bụ na imewo ka m bịaruo n'ebe a na mgbe a? Ma nke a bụ naanị ihe nta gị n'anya gị, Onyenwe anyị Jehova. I wee kwukwa okwu banyere ụlọ ohu gị ruo mgbe dị anya. Nke a bụkwa iwu banyere mmadụ, Onyenwe anyị Jehova. Ma gịnị ka Devid ga-agwakwa gị ọzọ? N'ihi na gị onwe gị maara ohu gị, Onyenwe anyị Jehova. N'ihi na o kwughị na dịka obi gị si dị ka i meworo ihe ịdị ukwuu a niile, ime ka ohu gị mara ya. N'ihi nke ịdị ukwuu, Onyenwe anyị Jehova, n'ihi na ọ dịghị onye dịka gị, ọ dịghịkwa Chineke ma ọ bụghị gị. Dịka ihe na-esi dị nke anyị nụworo na ntị anyị. Ma olee mba dịka ndị gị, dịka Izrel, bụ otu mba nke na-eguzo iche n'ụwa, nke Jehova jiri gbapụtara onwe ya ka ọ bụrụ otu ndị, na imere onwe ya aha, na imere unu ihe ịdị ukwuu, na imere ala gị ihe dị egwu n'ihu ndị gị, nke i siri n'Ijipt bụ mba dị iche iche ọzọ na ndị chi niile ha gbapụtara onwe gị. I wee mee ndị gị bụ Izrel ka o guzosiere gị ike, ịbụrụ gị otu ndị ruo mgbe ebighị ebi. Gị onwe gị Jehova wee ghọrọ ha Chineke. Ma ugbu a Jehova bụ Chineke. Okwu ahụ nke i kwuworo banyere ohu gị, banyekwara ụlọ ya, mee ya ka o guzosie ike ruo mgbe ebighị ebi. Gị mekwa dịka i kwuworo, ka aha gị dịkwa ukwuu ruo mgbe ebighị ebi, sị, Jehova nke usuu nke ndị agha bụ Chineke Izrel. A ga-emekwa ka ụlọ ohu gị bụ Devid guzosie ike n'ihu gị. N'ihi na gị onwe gị Jehova nke usuu nke ndị agha bụ Chineke Izrel, ikpughewo ntị ohu gị, sị, m ga-ewukwara gị ụlọ. N'ihi nke ohu gị nwetara obi ike ikpere gị ekpere a. Ma ugbu a Onyenwe anyị Jehova, gị onwe gị bụ Chineke onwe ya. Okwu gị niile bụkwa eziokwu. Ịgwawokwa ohu gị ezi ihe a. Ma ugbu a kwere ịgọzi ụlọ ohu gị, ka o wee dịruo mgbe ebighị ebi n'ihu gị. N'ihi na gị onwe gị Onyenwe anyị Jehova ekwuwo ya. Ka e werekwa ngọzi gị na-agọzi ụlọ ohu gị ruo mgbe ebighị ebi. Akwa abụọ nke Samuel isi nke 8. O ruo mgbe nke a gasịrị na Devid tigburu ndị Filistia, mekwa ka ha ruo ala. Devid wee nara n'aka ndị Filistia Beredo nke isi obodo ya. O tigbukwara Moab, were ụdọ ọtụtụ tụọ ha, mee ka ha dị n'ala. O wee tụọ ụdọ ọtụtụ abụọ ime ka ha nwụọ, na ụdọ ọtụtụ zuru ezu ime ka ha dị ndụ. Moab wee ghọrọ Devid ndị ohu na-ebute onyinye ịnata ihe ọma. Devid tigbukwara Hadadeza nwa Rehob, bụ eze Zoba, mgbe ọ na-eje iweghachi ike ya n'akụkụ osimiri. Devid wee napụ n'aka ya nnụ ndị ịnyịnya anọ na ọgụ ise, na ohu nnụ ndị ikom ụzọ abụọ na nnụ 10, bụ ndị ji ụkwụ eje. Devid bupụkwara nkwonkwo ụkwụ ịnyịnya ụgbọala niile, ma o kwere ka ọgụ ịnyịnya ụgbọala 5 fọdụ n'etiti ha. Siria Damaskọs wee bịa inyere Hadadeza bụ eze Zoba aka. Devid wee tigbuo n'etiti ndị Siria ọgụ nnụ ndị ikom ụzọ abụọ na nnụ 15. Devid wee nye ebe nguzo ndị agha n'ime Siria Damaskọs. Siria wee ghọrọ Devid ndị ohu na-ebute onyinye ịnata ihe ọma. Jehova wee na-azọpụta Devid ebe ọbụla o jere. Devid wee chịrị ọta ọlaedo nke dịkwasịrị ndị ohu Hadadeza, chịta ha na Jerusalem. Eze bụ Devid wee si na Beta, sikwa na Beriotaya, bụ obodo Hadadeza, chịrị ọtụtụ ọla nke ukwuu. Toi bụ eze Hamat wee nụ na Devid etigbuwo ụsụ ndị agha niile nke Hadadeza. Toi wee zie Joram onwe ya jekwuru eze bụ Devid iji ajụjụ banyere udo ya na ịgọzi ya, n'ihi na o busoworo Hadadeza agha wee tigbuo ya. N'ihi na nwoke nke na-ebuso Toi agha nke ukwuu ka Hadadeza bụ. Ihe ọlaọcha na ihe ọlaedo na ihe ọla dịkwa n'aka Joram nwa inye ya. Ihe ndị a ka eze bụ Devid dokwara nsọ nye Jehova, tinyere ọlaọcha na ọlaedo nke o doro nsọ site na mba niile nke o budara, site na Siria, sitekwa na Moab, sitekwa na ụmụ Amọn, sitekwa na ndị Filistia, sitekwa na Amalek, sitekwa n'ihe nkwata Hadadeza nwa Rehob, bụ eze Zoba. Devid wee mere onwe ya aha mgbe ọ siri n'itigbu Siria n'ime ndagwurugwu nnu lọta, bụ ọgụ nnụ ndị ikom ụzọ abụọ na nnụ 5. O tinyekwara ebe nguzo ndị agha n'Edom niile ka o tinyere ebe nguzo ndị agha. Edom niile wee ghọrọ Devid ndị ohu. Jehova wee na-azọpụta Devid ebe ọbụla o jere. Devid wee bụrụ eze Izrel niile. Devid wee na-emere ndị ya ihe niile
ekpere n'ikpe n'ezi omume. Joab nwa Zeruaya bụ onyeisi ụsụ ndị agha. Jehoshafat nwa Ahilud bụ onye ncheta. Zadọk nwa Ahiatub na Ahimelek nwa Abiata bụ ndị nchụaja. Seraya bụ ode akwụkwọ. Benaya nwa Jehoiada bụ onyeisi ndị Keret na ndị Pelet. Ụmụ ndị ikom Devid bụ ndị isi n'ije ozi. Akwụkwọ abụọ nke Samuel isi nke 9. Devid wee sị, ọ dị onye ọbụla fọdụrụ ọzọ nye ụlọ Sọl, ka m wee meere ya ebere n'ihi Jonatan. Ụlọ Sọl nwere otu ohu aha ya bụ Ziba. Ha wee kpọọ ya bịakwute Devid. Eze wee sị ya, gị onwe gị bụ Ziba, ọ sị ohu gị bụ ya? Eze wee sị, ọ dị nwoke fọdụrụ ụlọ Sọl ọzọ, ka m wee mere ya ebere Chineke. Ziba wee sị eze, otu nwa nwoke fọdụrụ Jonatan nke dara ngwaọrụ n'ụkwụ ya abụọ. Eze wee sị, olee ebe ọ nọ? Ziba wee sị eze, lee, onye ahụ nọ n'ụlọ Makia nwa Amiel n'ime Lodeba. Eze bụ Devid wee ziga kwupụta ya n'ụlọ Makia nwa Amiel site na Lodeba. Mefiboshet nwa Jonatan nwa Sọl wee bịakwute Devid, akpọ ihu ya n'ala kpọọ isiala. Devid wee sị Mefiboshet, ọ sị, lee ohu gị. Devid wee sị, atụla egwu, n'ihi na aghaghị m imere gị ebere n'ihi Jonatan bụ nna gị. M ga-eweghachikwara gị ubi niile nke Sọl nna gị. Gị onwe gị ga-erikwa nri na tebụl nke m mgbe niile. Ọ kpọọ isiala sị, gịnị ka ohu gị bụ, na ị ga-eche ihu n'ebe nkịta nwụrụ anwụ dị ka m nọ? Eze wee kpọọ Ziba onye bụrụ nwa okorobịa Sọl sị ya, ihe niile nke Sọl na ụlọ ya niile nwere ka m nyeworo nwa onye nwe gị. Ị ga-arụkwara ya ọrụ ala ubi, gị onwe gị na ụmụ gị ndị ikom na ndị ohu gị. Ị ga-ewebatakwa mkpụrụ o mere ka nwa onye nwe gị wee nwee nri ọ ga-eri. Ma Mefiboshet nwa onye nwe gị ga-eri nri na tebụl nke m mgbe niile. Ma Ziba nwere ụmụ ndị ikom 15 na ọgụ ndị ohu. Ziba wee sị eze, dịka ihe nne si dị nke onye nwe mbụ eze nyere ohu ya n'iwu, otu a ka ohu gị ga-eme. Eze wee sị, ma Mefiboshet ga na-eri ihe na tebụl nke m dịka otu n'ime ụmụ eze. Mefiboshet nwekwara otu nwatakịrị nwoke aha ya bụ Maịka. Ma ndị niile ndị bi n'ụlọ Ziba bụrụ Mefiboshet ndị ohu. Mefiboshet wee biri na Jerusalem, n'ihi na ọ bụ na tebụl eze ka ọ na-eri ihe mgbe niile, ma ya onwe ya dara ngwaọrụ n'ụkwụ ya abụọ. Akwụkwọ abụọ nke Samuel isi nke 10. O ruo mgbe ihe a gasịrị na eze ụmụ Amọn nwụrụ, Hanọn nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Devid wee sị, m ga-emere Hanọn nwa Nahash ebere dịka nna ya mere m ebere. Devid wee ziga ịkasi ya obi banyere nna ya site n'aka ndị ohu ya. Ndị ohu Devid wee baa n'ala ụmụ Amọn. Ma ndị isi ụmụ Amọn sịrị Hanọn bụ onye nwe ha, Devid ọ na-asọpụrụ nna gị n'anya gị, na o ziteworo gị ndị nkasi obi? Ọ bụ ilepụta obodo a na iledo ya na ịkwatu ya ka Devid zitere ndị ohu ya ịbịakwute gị? Hanọn wee were ndị ohu Devid kọpụ nkewa nke afọ ọnụ ha, bipụkwa uwe mwụda ha n'etiti, ruo otule ha, wee zilaga ha. Ha wee gosi Devid ziga izute ha, n'ihi na ihere na-eme ndị ikom ahụ nke ukwuu. Eze wee sị, nọdụnụ na Jeriko ruo mgbe ahụ ọnụ unu tolitere. Mgbe ahụ ka unu ga-alọta. Ụmụ Amọn wee hụ na ha na-esi Devid isi ọjọọ. Ụmụ Amọn wee ziga gụọ Siria Bet-Rehob na Siria Zoba ohu ọgụ nnu ndị ikom ụzọ 210 ndị ji ụkwụ eje, na eze Maaka ya na nnu ndị ikom 210 na ndị ikom Tob bụ ọgụ nnu ndị ikom na nnu 10. Devid wee nọ ya ziga Joab na ụsụ ndị agha niile bụ ndị dike. Ụmụ Amọn wee pụta doo agha n'usoro n'ohere ọnụ ụzọ ámá Siria Zoba na Rehob, na ndị ikom Tob na Maaka nọrọ onwe ha n'ọhịa. Joab wee hụ na ihu agha ahụ dị megide ya ihu na azụ. O wee họpụta ụfọdụ n'etiti ndị nna họpụtara n'Izrel doo ha n'usoro izute Siria. O tinye ndị Izrel fọdụrụ n'aka Abishai bụ nwanne ya, wee doo ha n'usoro izute ụmụ Amọn. Ọ sị, ọ bụrụ na Siria akarịa m ike, ị ga-abụkwara m onye nzọpụta. Ma ọ bụrụ na ụmụ Amọn akarịa gị ike, m ga-abịakwa ịzọpụta gị. Dị ike ka anyị meekwa onwe anyị ndị dị ike
n'ihi ndị anyị na n'ihi obodo niile nke Chineke anyị. Jehova mekwa ihe dị mma n'anya gị. Joab na ndị soro ya wee bịaruo agha ahụ nso imegide Siria, ha wee gbalaga n'ihu ya. Ụmụ Amọn wee hụ na Siria gbalagawo, ha onwe ha wee gbalagakwa n'ihu Abishai baa n'obodo. Joab wee si n'ebe ụmụ Amọn nọ lọta bịaruo Jerusalem. Siria wee hụ na etigburu ha n'ihu Izrel, ha wee chịkọta onwe ha n'otu. Hadareza wee ziga mee ka Siria ndị nọ n'ofe osimiri pụta. Ha wee bịaruo Hilam Shobak onyeisi ụsụ ndị agha Hadareza jekwara n'ihu ha. Wee gosi David, o wee chịkọta Izrel niile gabiga Jọdan bịaruo Hilam. Siria wee doo onwe ha n'usoro izute David, ha wee buso ya agha. Siria wee gbalaga n'ihu Izrel. David wee gbuo n'etiti ndị Siria ndị ikom nke nna ụgbọala na ọgụ 15 na ọgụ nnu ndị ịnyịnya ozu 5. O tigbukwara Shobak bụ onyeisi ụsụ ndị agha ha, o wee nwụọ n'ebe ahụ. Eze niile bụ ndị ohu Hadareza wee hụ na etigburu ha n'ihu Izrel, ha wee mee ka ha onwe ha na Izrel dị n'udo, wee fee ha ofufe. Siria wee tụọ egwu ịzọpụta ụmụ Amọn ọzọ. Akwụkwọ nke abụọ nke Samuel, isi nke 11. O ruo n'ọgbụgba afọ, na mgbe ndị eze na-apụ ibu agha, na David zigara Joab ya na ndị ohu ya na Izrel niile, ha wee bibie ụmụ Amọn chigidekwa Raba n'agha. Ma David na-anọdụ na Jerusalem. O ruo na mgbe anyasị, na David siri n'ihe ndina ya bilie jegharịa n'elu ụlọ eze. O wee si n'elu ụlọ ahụ hụ otu nwaanyị ka ọ na-asa ahụ, ma nwaanyị ahụ dị mma nke ukwuu n'ile anya. David wee zie jụọ ajụjụ banyere nwaanyị ahụ. Otu onye wee sị, nwaanyị a ọ bụghị Bethsheba nwa nwaanyị Eliam bụ onye nwunye Urai onye Het? David wee ziga ndị ohu kuru ya nwaanyị ahụ wee bịakwute ya, ya na ya wee dina. Ma nwaanyị ahụ si n'oruru ya na-edo onwe ya nsọ. O wee laghachi n'ụlọ ya. Nwaanyị ahụ wee tụrụ ime ozie gosi David sị, mụ onwe m dị ime. David wee zigara Joab sị, zitere m Uria onye Het. Joab wee zigara David Uria wee bịakwute ya. David wee jụọ ya ajụjụ banyere udo Joab, banyekwara udo ndị Izrel n'otu agha na-aga. David wee sị Uria, rịda n'ụlọ gị saa ụkwụ gị. Uria wee si n'ụlọ eze pụọ. Onyinye nri eze nyere ya wee puso ya n'azụ. Ma Uria dinara n'ọnụ ụzọ ụlọ eze n'etiti ndị ohu niile nke onye nwe ya. Ọ rịdakwaghị ruo ụlọ ya. Ha wee gosi David sị, Uria arịdaghị ruo ụlọ ya. David wee sị Uria, ọ bụ dị ije ka gị onwe gị si bịa, gịnị mere ịrịdaghị ruo ụlọ gị? Uria wee sị David, igbe Chineke na Izrel na Juda na-anọdụ n'ụlọ ntu. Mụ onwe m, onye nwe m Joab na ndị ohu ya na ndị ohu onye nwe m na-anọkwa n'ụlọ ikwu n'ọhịa. Ma mụ onwe m ga-aba n'ụlọ m iri ihe na ịṅụ ihe ọṅụṅụ na isoro nwunye m dina. Ndụ gị na ndụ mkpụrụ obi gị ma ọ bụrụ na eme m ihe a. David wee sị Uria, nọdụkwa n'ebe a taa. Echi ka m ga-ezilagakwa gị. Uria wee nọdụ na Jerusalem ụbọchị ahụ na echi ya. David wee kpọọ ya, o wee rie ihe n'ihu ya, ṅụkwa ihe ọṅụṅụ. David wee mee ka ọ ṅụbiga mmanya oke. O wee pụọ n'anyasị idina ihe ndina ya n'etiti ndị ohu onye nwe ya, ma ọ rịdaghị ruo ụlọ ya. O ruo n'ụtụtụ, na David degara Joab akwụkwọ wee ziga ya site n'aka Uria. O wee dee n'akwụkwọ ahụ sị, doonụ Uria na ncherịta ihu agha ahụ nke siri ike karịa. Sinụ n'iso ya laa azụ ka e wee tigbuo ya, o wee nwụọ. O ruo mgbe Joab na-eche obodo nche, na o tinyere Uria n'ebe ọ maara na ndị ikom bụ dimkpa nọ. Ndị ikom obodo wee pụọ buso Joab agha. Ụfọdụ n'etiti ndị Izrel wee daa, bụ n'etiti ndị ohu David. Uria onye Het nwụkwara. Joab wee ziga gosi David ihe niile e mere n'agha ahụ. O wee nye onye ozi iwu sị, mgbe ị gwabiri eze okwu ụgha niile, ọ ga-eru ka ọ bụrụ na ọnụma nke eze ebibie. O wee sị gị, gịnị mere unu jeruru obodo ahụ nso ibu agha? Unu amaghị na ha ga-esi na mgbidi gbaa ụta? Onye tigburu Abimelek nwa Jerubeshet? Nwaanyị esighị na mgbidi tọọ aka nkume n'isi ya?
o wee nwụọ na Tibes. N'ihi gịnị ka unu jeru mgbidi nso? Ị ga-asịkwa, ohu gị bụ Uraya onye Het anwụọkwa. Onye ozi ahụ wee jee bata gosi Devid ihe nne Joab ji zie ya. Onye ozi ahụ wee sị Devid, ndị ikom ahụ dị ike imegide anyị, wee pụkwute anyị ruo ọhịa. Anyị wee gbugide ha agha ruo oghere ọnụ ụzọ ámá. Ndị ọgba ụta wee si na mgbidi na-agba ndị ohu gị ụta. Ụfọdụ ndị ohu eze wee nwụọ. Ohu gị bụ Uraya onye Het anwụọkwa. Devid wee sị onye ozi ahụ, otu a ka ị ga-asị Joab, ka ihe a ghara ịjọ njọ n'anya gị, n'ihi na mma gị na-eripịa otu onye dịka ọ na-eripịa onye ọzọ. Mee ka agha gị dị ike megide obodo ahụ, kwada ya, gị meekwa ka ọ dị ike. Nwunye Uraya wee nụ na Uraya bụ di ya nwụọ, o wee tinyere di ya aka n'obi. Iru uju ahụ wee gabiga. Devid wee ziga webata ya n'ụlọ ya, o wee ghọrọ ya nwunye, mụọra ya nwa. Ma ihe Devid mere jọrọ njọ n'anya Jehova. Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 12. Jehova wee zie Netan jekwuru Devid, o wee bịakwute ya sị ya, ndị ikom abụọ dị n'otu obodo, otu bụ ọgaranya nke ọzọ bụ ogbenye. Ọgaranya ahụ nwere igwe ewu na atụrụ na igwe ehi bara ụba nke ukwuu, ma ogbenye ahụ enweghị ihe ọbụla ma ọ bụghị otu nwanne atụrụ nta nke ọ zụtara debe ya ndụ. O wee nọnyere ya, nọnyekwara ụmụ ya tolite. N'iberibe ihe oriri ya ka ọ na-eri, n'iko ya ka ọ na-aṅụkwa, n'obi ya ka ọ na-edina akwa. O wee ghọrọ ya nwa nwaanyị. Onye ije wee bịakwute ọgaranya ahụ, o wee hapụ ịwara anụ n'etiti igwe ewu na atụrụ ya maọbụ n'etiti igwe ehi ya, idoziri onye ije ahụ nke bịakwutere ya. Ma o were nwanne atụrụ nke ogbenye doziere nwoke ahụ bịakwutere ya. Iwe Devid wee dị ọkụ nke ukwuu megide nwoke ahụ. O wee sị Netan, Jehova na-adị ndụ n'ezie, onye kwesịrị ọnwụ ka nwoke ahụ bụ nke na-eme ihe a. Ma nwanne atụrụ ahụ, ọ ga-akwụghachikwa ya ogbenye ahụ ọkpụkpa anọ, n'ihi na o mere ihe a, na n'ihi na o nweghị ọmịiko. Netan wee sị Devid, gị onwe gị ka nwoke ahụ bụ. Otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, mụ onwe m tere gị mmanụ ịbụ eze Izrel. Mụ onwe m tapụtakwara gị n'aka Sọl, wee nye gị ụlọ onye nwe gị na ndị inyom onye nwe gị n'obi gị, nyekwa gị ụlọ Izrel na nke Juda. Ma ọ bụrụ na nke ahụ dị nta, m ga-atụkwasịkwara gị otu a na otu a. Gịnị mere iji lelie okwu Jehova, ime ihe jọrọ njọ n'anya ya? I werewo mma agha tigbuo Uraya onye Het, nwunye ya ka i werewokwara n'onwe gị na nwunye. Ma ya onwe ya, i werewo mma agha ụmụ Amọn gbuo ya. Ma ugbu a mma agha agaghị ewezuga onwe ya n'ụlọ gị ruo mgbe ebighị ebi, n'ihi na ileliwo m wee kuru nwunye Uraya onye Het ka ọ ghọrọ gị nwunye. Otu a ka Jehova sịrị, lee, m na-eme ka ihe ọjọọ si n'ụlọ gị bilie imegide gị. M ga-achịrịkwa ndị inyom gị n'anya gị nye ibe gị. Ọ ga-esokwa ndị inyom gị dina n'anya anyanwụ a, n'ihi na gị onwe gị mere ya na nzuzo. Ma mụ onwe m ga-eme ihe a n'ihu Izrel niile na n'ihu anyanwụ. Devid wee sị Netan, emehiewo megide Jehova. Netan wee sị Devid, Jehova emewokwa ka mmehie gị gabiga, ị gaghị anwụ. Otu ọ dị, n'ihi na imewo ka ndị iro Jehova kpọọlọ mkpọlụ nke ukwuu n'okwu a, nwa nwoke nke a mụrụ gị aghaghị ịnwụkwa. Netan wee laa n'ụlọ ya. Jehova wee tie nwata ahụ ihe otiti, bụ nke nwunye Uraya mụrụ nye Devid. O wee na-arịa ọrịa nke ukwuu. Devid wee rịọsie Chineke arịọ ike banyere nwata ahụ. Devid wee na-ebu ọnụ baa n'ime dina ala ogologo abalị niile. Ndị okenye ụlọ ya wee bilie n'akụkụ ya ime ka o si n'ala bilie, ma o kweghị. O soghịkwa ha rie nri. O ruo n'ụbọchị nke asaa na nwa ahụ nwụrụ. Ndị ohu Devid wee tụọ egwu igosi ya na nwa ahụ anwụọ, n'ihi na ha sịrị, lee, mgbe nwa ahụ nọ na ndụ, anyị gwara ya okwu ma o geghị ntị olu anyị. Anyị ga-esikwa aṅaa sị ya, nwa ahụ anwụọ, o wee mee onwe ya ihe ọjọọ? Devid wee hụ na ndị ohu ya na-atakwurịta onwe ha. Devid wee mata na nwa ahụ anwụọ. Devid wee sị ndị ohu ya, nwa ahụ ọnwụọ? Ha sị, ọ nwụọ. Devid wee si n'ala bilie, saa ahụ, tee onwe ya mmanụ, gbanwee uwe mgbokwasị ya, wee baa n'ụlọ Jehova kpọọ isi ala. O wee baa n'ụlọ ya jụọ ha, ha wee dọba anyị n'ihu ya, o rie. Ndị ohu ya wee sị ya, gịnị bụ ihe a nke i meworo?
ọ bụ n'ihi nwa ahụ mgbe ọ nọ na ndụ ka i buru ọnụ kwaa akwa, ma mgbe nwa ahụ nwụrụ i bilie rie nri? Ọ sị, mgbe nwa ahụ nọ na ndụ, eburu m ọnụ kwaa akwa n'ihi na m sịrị, onye maara, eleghị anya Jehova ga-emere m amara ka nwa ahụ wee dị ndụ. Ma ugbu a ọ nwụọ, n'ihi gịnịkwa ka mụ onwe m ga-ebu ọnụ? Apụrụ m iweghachi ya ọzọ? Mụ onwe m na-alakwuru ya, ma ya onwe ya agaghị alachikwute m. Devid wee kasie Batsheba bụ nwunye ya obi, wee bakwuru ya, ya na ya wee dina, wee mụọ nwa nwoke. Devid wee kpọọ aha ya Solomọn. Jehova wee hụ ya n'anya, o wee zie site n'aka Netan bụ onye amụma, kpọọ aha ya Jedidaya n'ihi Jehova. Ma Joab busoro Raba nke ụmụ Amọn agha, were obodo eze. Joab ezigara Devid ndị ozi sị, ebusowo m Raba agha, ewerewokwa m obodo mmiri. Ma ugbu a chịkọta ndị Izrel fọdụrụ, ma akwụla ikwu gị megide obodo ahụ, were ya, ka mụ onwe m ghara iwere obodo ahụ ya wee kpọkwasị ya aha m. Devid wee chịkọta ndị Izrel niile jeruo Raba, buso ya agha, were ya. O wee kpụpụ okpueze nke eze ya n'isi ya. Ọtụtụ ya bụ 1 talenti ọlaedo, nkume dị oke ọnụahịa dịkwa ya. O wee dị n'isi Devid. O wepụtakwara ihe nkwata obodo ahụ nke hiri nne nke ukwuu. Ọ mekwara ka ndị nọ n'ime ya pụta, o tinye ha n'okpuru mma nkwọ, na n'okpuru igwe na-ebi ihe, na n'okpuru anyụike igwe, meekwa ka ha gabiga n'ihe eji akpụ brik. Otu a ka ọ na-emekwa obodo niile nke ụmụ Amọn. Devid na ndị Izrel niile wee lọta na Jerusalem. Akwụkwọ nke abụọ nke Samuel, isi nke 13. O ruo mgbe nke a gasịrị, na Absalọm nwa Devid mere nwanne nwaanyị mara mma, aha ya bụ Tema. Amnọn nwa Devid wee hụ ya n'anya. O wee dị Amnọn mkpa otu a, na o mere onwe ya onye ahụ na-adịghị ike n'ihi Tema bụ nwanne ya, n'ihi na nwa agbọghọ na-amaghị nwoke ka ọ bụ. O wee dị ike n'anya Amnọn ime ya ihe ọbụla. Ma Amnọn nwere otu enyi, aha ya bụ Jonadab nwa Shima, nwanne Devid. Ma Jonadab bụ nwoke maara ihe nke ukwuu. O wee sị ya, gịnị mere gị onwe gị na-ata ahụ otu a kwa ụtụtụ, gị nwa eze? Ị gaghị egosi m? Amnọn wee sị ya, Tema bụ nwanne nwaanyị Absalọm nwanne m, ka mụ onwe m na-ahụ n'anya. Jonadab wee sị ya, dinakwasị n'ihe ndina gị, mụ onwe gị onye ahụ na-adịghị ike. Ma mgbe nna gị batara ịhụ gị, ị ga-asị ya, biko ka Tema bụ nwanne m bata, ka o meekwa ka m rie nri, ka o dozikwa ihe oriri ahụ n'anya m, ka m wee hụ ya, rie n'aka ya. Amnọn wee dina, ma onwe ya onye ahụ na-adịghị ike. Eze wee bata ịhụ ya. Amnọn wee sị eze, biko ka Tema bụ nwanne m bata, mee achịcha abụọ n'anya, ka m wee rie ha n'aka ya. Devid wee zigara Tema ozi n'ụlọ sị, biko jee n'ụlọ Amnọn nwanne gị doziere ihe oriri. Tema wee jee n'ụlọ Amnọn nwanne ya, ma onye ahụ na-edina edina. O wee were ụtụ ọka flawa gwọrọ agwọ gwọọ ya, mee achịcha n'anya ya, sie achịcha ahụ. O were ite wụpụ ya n'ihu ya, ma ọ jụrụ iri ha. Amnọn wee sị, mee ka mmadụ ọbụla si n'ebe m nọ pụọ. Ha wee pụọ, mmadụ ọbụla n'ebe ọ nọ. Amnọn wee sị Tema, bubata ihe oriri n'ime ụlọ, ka m wee rie ya n'aka gị. Tema wee were achịcha nke o mere chịtara Amnọn nwanne ya n'ime ụlọ. Ọ chịta ha nso ya ka o rie. Amnọn wee jide ya sị ya, bịa soro m dina nwanne m. Ọ sị ya, mba nwanne m, agbadala m n'ala, n'ihi na adịghị m eme otu a n'Izrel. Emela ihe nzuzu a. Ma mụ onwe m, elee ebe m ga-eme ka ịtụta m laa? Ma gị onwe gị, ị ga-adị ka otu onye n'ime ndị nzuzu n'Izrel. Ma ugbu a biko gwa eze okwu, n'ihi na ọ gaghị egbochi m n'ebe ị nọ. Ma o kweghị ige ntị olu ya. Ọ dịkwa ike karịa ya. O wee weda ya n'ala, soro ya dina. Amnọn wee kpọọ ya asị, bụ ịkpọasị dị ukwuu hinne, n'ihi na ịkpọasị ọ kpọrọ ya dị ukwuu karịa ịhụnanya ọhụrụ. Amnọn wee sị ya, bilie laa. Ọ sị ya, emela otu a, n'ihi na ihe ọjọọ ukwu a n'izilaga m jọrọ njọ karịa nke ọzọ nke ị mere m. Ma o kweghị ige ya ntị. O wee kpọọ nwa okorobịa ya nke na-ejere ya ozi sị, biko si n'ebe m nọ chụpụ nwaanyị a n'ezi, kpachie ụzọ n'azụ ya, ma uwe mwụda nwere aka dị n'ahụ ya, n'ihi na uwe mwụda dị otu a ka ụmụ ndị inyom eze ndị na-amaghị nwoke na-eyi. Onye na-ejere ya ozi wee mee ka ọ pụọ n'ezi, wee kpachie ụzọ n'azụ ya. Tema wee bụrụ ntụ n'isi ya, dọwa uwe mwụda nwere aka nke dị n'ahụ ya. Ọ tụkwasị aka ya n'isi ya, wee laa, na-eje na-eti mkpu. Absalọm bụ nwanne ya wee sị ya, Amnọn nwanne gị o sorowo gị dina?
Ma ugbu a nwanne m, gba nkịtị, nwanne gị ka ọ bụ, atụkwasịla obi gị n'ihe a. Tema wee nọdụ dịka nwaanyị a hapụrụ naanị ya n'ụlọ Absalọm nwanne ya. Ma eze bụ Devid nụrụ ihe ndị a niile, iwe ya wee dị ọkụ nke ukwuu. Ma Absalọm agwaghị Amnọn okwu ọbụla, maọbụ nke dị njọ maọbụ nke dị mma, n'ihi na Absalọm kpọrọ Amnọn asị, n'ihi na o wedara Tema nwanne ya n'ala. O ruo mgbe afọ 2 zuru ezu gasịrị, na Absalọm nwere ndị na-akpacha ajị anụ na Bịa-Hezua nke dị n'akụkụ Ifrem. Absalọm wee kpọọ ụmụ ndị ikom eze niile. Absalọm wee bịakwute eze sị, biko lee, ohu gị nwere ndị na-akpacha ajị anụ. Biko ka eze na ndị ohu ya soro ohu gị jee. Eze wee sị Absalọm, mba nwa m, biko emela ka anyị niile jee, ka anyị wee ghara ibu edi arụ n'isi gị. Ọ rịgide ya, ma o kweghị ije, ma o goziri ya. Absalọm wee sị, ma ọ bụrụ na i jeghị, biko ka Amnọn nwanne m soro anyị jee. Eze wee sị ya, n'ihi gịnị ka ọ ga-esoro gị jee? Absalọm wee rịgide ya. O wee zie Amnọn na ụmụ ndị ikom eze niile ka ha soro ya jee. Absalọm wee nye ndị ohu ya iwu sị, biko lezienụ anya mgbe obi Amnọn dị mma na mmanya vaịn. Mgbe m sikwa unu tigbuonu Amnọn, menụ ka ọnwụ, unu atụla egwu. Ọ bụghị na mụ onwe m enyewo unu iwu? Dị n'ike, bụrụkwanụ ndị dimkpa. Ụmụ okorobịa Absalọm wee mee Amnọn dịka Absalọm nyere n'iwu. Ụmụ ndị ikom eze niile wee bilie rịkwasị nwoke ọbụla n'elu ịnyịnya muulu ya, ha wee gbalaga. O ruo mgbe ndị ahụ nọ n'ụzọ, na aka ahụ bịaruru Devid ntị sị, Absalọm na-egbu ụmụ ndị ikom eze niile, ọ dịghịkwa otu onye fọdụrụ n'ime ha. Eze wee bilie dọwa uwe ya niile dina n'ala. Ndị ohu ya niile na-eguzokwa ha na uwe ha dọwara adọwa. Jonadab bụ nwa Shima nwanne Devid wee zaa sị, ka onye nwe m ghara isi na emewo ka ụmụ okorobịa niile bụ ụmụ eze nwụọ, n'ihi na Amnọn naanị ya nwụrụ anwụ, n'ihi na e doro nke a n'okwu ọnụ Absalọm site n'ụbọchị o wedara Tema nwanne ya n'ala. Ma ugbu a ka onye nwe m bụ eze ghara ido okwu a n'obi ya, sị, ụmụ okorobịa eze niile anwụọ, n'ihi na Amnọn naanị ya nwụrụ anwụ. Absalọm wee gbalaga. Nwa okorobịa nke na-eche nche wee welie anya ya hụ ya, ma lee, ndị hiri nne na-abịa site n'ụzọ akụkụ ugwu dị n'azụ ya. Jonadab wee sị eze, lee, ụmụ ndị ikom eze abịawo dịka okwu ohu gị kwuru, otu a ka ọ dị. O ruo na mgbe o kwubiri okwu, lee, ụmụ ndị ikom eze bịara welie olu ha kwa akwa. Ọzọkwa, eze na ndị ohu ya niile kwara akwa dị ukwuu hinne. Ma Absalọm gbaragara jekwuru Talmai nwa Amihua eze Geshua. Devid wee na-eru uju nwa ya n'ụbọchị niile. Absalọm wee gbalaga jeruo Geshua, nọ n'ebe ahụ afọ 3. Agụụ na-agụsi mkpụrụ obi Devid bụ eze ike ịpụkwuru Absalọm, n'ihi na a kasiri ya obi banyere Amnọn n'ihi na ọ nwụrụ. Akwụkwọ nke 2 nke Samuel isi nke 14. Joab nwa Zeruaya wee mara na obi eze dị n'ebe Absalọm nọ. Joab wee ziga ozi na Tekoa sị n'ebe ahụ kute otu nwaanyị mara ihe sị ya, biko ma onwe gị onye na-eru uju, biko rikwa uwe iri uju, etakwala onwe gị mmanụ, kama dịka nwaanyị na-eru uju ọtụtụ ụbọchị ndị a n'ihi onye nwụrụ anwụ. Ị ga-abakwurukwa eze gwa ya okwu dịka okwu a si dị, sị, Joab wee tinye okwu n'ọnụ ya. Nwaanyị Tekoa wee gwa eze okwu, dakpuo ihu ya n'ala kpọọ isi ala, sị, zọpụta m eze. Eze wee sị ya, gịnị na-eme gị? Ọ sị, n'ezie, nwaanyị di ya nwụrụ anwụ ka m bụ, di m anwụọkwa. Nwaanyị na-ejere gozi nwekwara ụmụ ndị ikom abụọ, ha abụọ wee lụọ ọgụ n'ọhịa. Ọ dịghịkwa onye nnapụta n'etiti ha, ma otu onye tigburu ibe ya mee ka ọ nwụọ. Ma lee, agbụrụ ha niile biliwo megide nwaanyị na-ejere gozi. Ha wee sị, naanị onye tigburu nwanne ya ka anyị wee mee ka ọ nwụọ n'ọnọdụ ndụ nwanne ya onye o gburu. Anyị ga-ekpochapụkwa onye nnweta ahụ, ma a ga-emenụ icheku nke m nke fọdụrụ, nke ghara ịdọrọ di m aha ma ọ bụ ndị fọdụrụ n'elu ụwa. Eze wee sị nwaanyị ahụ, laa n'ụlọ gị, mụ onwe m ga-enyekwa iwu banyere gị. Nwaanyị Tekoa ahụ wee sị eze, n'isi m onye nwe m eze ka ajọ omume a dị, na n'isi ụlọ nna m, mee maka eze na oche eze ya bụrụ ndị ikpe na-amaghị. Eze wee sị onye na-agwa gị okwu, mee ka ọ bịakwute m, ọ gaghị emetụkwa gị aka ọzọ. Nwaanyị ahụ wee sị, biko ka eze cheta Jehova bụ Chineke gị, ka onye ọbụ ọbara ghara ibibi nke ukwuu, ka ha wee ghara ikpochapụ nwa m nwoke. Devid wee sị, Jehova na-adị ndụ, ọ dịghị otu n'ime agịrị isi nwa gị ga-ada n'ala. Nwaanyị ahụ wee sị, biko ka nwaanyị na-ejere gị ozi gwa onye nwe m bụ eze okwu, sị,
O kwuo, nwaanyị ahụ wee sị, ọ bụkwa n'ihi gịnị ka ị chere ihe dị otu a megide ndị Chineke? N'ihi na eze na-ekwu okwu a dịka onye ikpe mara, ebe eze na-adịghị eme ka onye nke ya chụpụrụ achụpụ lọta. N'ihi na anyị aghaghị ịnwụ, anyị dịkwa ka mmiri nke a na-awụsi n'ala, nke a na-agaghị achịkọta. Ma Chineke ewepụghị ndụ, kama ọ na-eche echiche ka onye a chụpụrụ achụpụ wee ghara ịbụ onye a chụpụrụ n'ebe ọ nọ. Ma ugbu a, ebe m bịaworo ịgwa eze bụ onye nwe m okwu a, ọ bụ n'ihi na ndị m emewo ka m tụọ egwu. Nwaanyị na-ejere gị ozi wee sị, biko ka m gwa eze okwu, eleghị anya ọ ga-eme okwu nke ohu ya nwaanyị, n'ihi na eze ga-anụ ịnapụta ohu ya nwaanyị n'ọbụ aka nwoke a na-achọ ikpochapụ mụ onwe m na nwa m nwoke n'otu ihe nketa Chineke. Nwaanyị na-ejere gị ozi wee sị, biko ka okwu onye nwe mbụ eze dịrị izu ike, n'ihi na dịka mmụọ ozi nke Chineke, otu a ka onye nwe mbụ eze dị ịnụ ezi ihe na ihe ọjọọ. Jehova bụ Chineke gị nọnyere gị. Eze wee zaa sị nwaanyị ahụ, biko ezonarịla m okwu nke mụ onwe m na-ajụ gị. Nwaanyị ahụ wee sị, biko ka onye nwe mbụ eze kwuo. Eze wee sị, aka Joab dịnyere gị n'ihe a niile. Nwaanyị ahụ wee zaa sị, ndụ nke mkpụrụ obi gị onye nwe mbụ eze. Ọ dịghị onye ọbụla na-esi n'ihe ọbụla onye nwe mbụ eze kwuru chee ihu n'aka nri maọbụ n'aka ekpe, n'ihi na ohu gị bụ Joab, ya onwe ya nyere m iwu, ya onwe ya tinyekwara okwu ndị a niile n'ọnụ nwaanyị na-ejere gị ozi. Ọ bụ ichegharị ihu okwu a ka Joab bụ ohu gị meworo ihe a, ma onye nwe mbụ bụ onye maara ihe dịka amamihe nke mmụọ ozi nke Chineke, ịma ihe niile dị n'ụwa. Eze wee sị Joab, biko lee, emewo m ihe a, gị jekwa mee ka nwa okorobịa ahụ bụ Absalọm lọta. Joab wee dakpuo ihu ya n'ala, kpọọ isi ala gọzie eze. Joab wee sị, taa ka ohu gị maara na ahụtawo m amara n'ihu gị, onye nwe mbụ eze. Ebe eze meworo okwu ohu ya, Joab wee bilie jee Geshua mee ka Absalọm baa na Jerusalem. Eze wee sị ka ọ chegharịa laa n'ụlọ ya, ma ọ gaghị ahụ ihu m anya. Absalọm wee chegharịa laa n'ụlọ ya, ma ọ hụghị ihu eze. Ma n'Izrel niile ọ dịghị nwoke mara mma dịka Absalọm a na-eto nke ukwuu, site n'obu ụkwụ ya wee ruo opu n'isi ya. Ọlụ adịghị n'ahụ ya ma mgbe ọ kọpụrụ isi ya, n'ihi na ọ bụ n'ọgwụgwụ afọ ka ọ na-akọpụ ya, n'ihi na agịrị isi dị arọ n'isi ya. O wee kọpụ ya, o wee tụọ agịrị isi dị n'isi ya ọgụ shekel 10 n'ihe ọtụtụ eze. E wee mụọra Absalọm ndị ikom 3 na otu nwa nwaanyị aha ya bụ Tema. Onye ahụ bụ nwaanyị mara mma ile anya. Absalọm wee biri na Jerusalem afọ 2 zuru ezu, ma ọ hụghị ihu eze. Absalọm wee zigara Joab ozi iziga ya jekwuru eze, ma o kweghị bịakwute ya. O wee ziga ọzọ nke ugboro 2, ma o kweghị bịa. Wee sị ndị ohu ya, leenụ oke ala ubi Joab dị n'akụkụ ala m. O nwekwara ọka balị n'ebe ahụ, jeenụ so ya ọkụ. Ndị ohu Absalọm wee so oke ala ubi ahụ ọkụ. Joab wee bilie bịakwute Absalọm ruo ụlọ ya sị ya, n'ihi gịnị ka ndị ohu gị siworo oke ala ubi m ọkụ? Absalọm wee sị Joab, lee, ezitere m gị ozi sị, bịa n'ebe a ka m zigakwa gị jekwuru eze sị, n'ihi gịnị ka m siworo na Geshua bịa? Ọ ga-adị m mma ma a sị na mụ onwe m anọdụ n'ebe ahụ ruo ugbu a, ma ugbu a ka m hụ ihu eze. Ọ bụrụkwa na ajọ omume adị n'ime m, ya mee ka m nwụọ. Joab wee bịakwute eze gosi ya. O wee kpọọ Absalọm. O wee bịakwute eze, kpọọ isi ala nye ya, kpuchie ihu ya n'ala n'ihu eze. Eze wee sụtụ Absalọm ọnụ. Akwụkwọ nke 2 nke Samuel, isi nke 15. O ruo mgbe nke a gasịrị, na Absalọm doziri onwe ya ụgbọala na ịnyịnya na ọgụ ndị ikom 210 ndị na-agba ọsọ n'ihu ya. Absalọm wee bilie n'isi ụtụtụ, guzo n'akụkụ ụzọ ọnụ ụzọ ámá. O ruo mgbe nwoke ọbụla nwere okwu nke geru eze ntị ka o wee kpee ya. Na Absalọm kpọrọ ya sị, olee obodo gị onwe gị si bịa? Ọ sị, otu n'ime ebo Izrel ka ohu gị si bịa. Absalọm wee sị ya, lee, okwu gị niile dị mma, zikwa ezi, ma ọ dịghị onye na-ege gị ntị site n'ebe eze nọ. Absalọm wee sị, onye ga-edo m onye ikpe n'ala nke a, ka nwoke ọbụla nke nwere okwu ma ọ bụ ikpe wee bịakwute m, wee kpọọ ya onye ezi omume. O ruo mgbe nwoke ọbụla bịaruru ya nso ịkpọ isi ala nye ya, na ọ setịrị aka ya, jide ya, sụtụtụ ya ọnụ. Absalọm wee mere Izrel niile dịka okwu si dị, bụ ndị bịakwutere eze ka ekpe ha ikpe. Absalọm wee
zuru obi ndị ikom Izrel n'ohi. O ruo n'ọgwụgwụ afọ 2, na Absalọm sịrị eze, "Biko ka m jee kwụghachikwa nkwa m nke m kwere Jehova n'ime Hebrọn, n'ihi na ohu gị kwere nkwa mgbe o biri na Geshua n'ime Siria sị, ọ bụrụ na Jehova emee ka m laghachi na Jerusalem n'ezie, m ga-efekwa Jehova ofufe." Eze wee sị ya, "Jee n'udo," wee bilie jeruo Hebrọn. Absalọm wee ziga ndị nledo n'ebo niile nke Izrel sị, "Mgbe m nụrụ olu opi ike, unu ga-asịkwa, Absalọm bụ eze na Hebrọn." Ọgụ ndị ikom 10 wee si na Jerusalem soro Absalọm jee, bụ ndị a kpọrọ. Ha wee na-eje n'izu oke obi ha, ma lee, ha amaghị ihe ọbụla. Absalọm wee zipụ Ahitofel onye Gilo, bụ onye na-adụ Devid ọdụ n'obodo ya, bụ Gilo, mgbe ọ na-achụ àjà. Nkekọta ahụ wee dị ike. Ndị Izrel na-abakwa ụba, na-eje n'ihu n'aka Absalọm, onye na-egosi ihe, wee bịakwute Devid sị, "Obi ndị ikom Izrel dị iso Absalọm n'azụ." Devid wee sị ndị ohi ya niile, ndị ya na ha nọ na Jerusalem, "Bilienụ ka anyị gbapụ, n'ihi na anyị enweghị mgbapụ n'ihu Absalọm. Meenụ ngwa ije, ka o wee ghara ime ngwa ruo anyị ahụ, mee ka ihe ọjọọ kwagide anyị, were ọnụ mma agha tigbuo obodo a." Ndị ohu eze wee sị eze, "Dịka ihe na-esi dị nke onye nwe bụ eze ga-ahọpụta, lee ndị ohu gị." Eze wee pụọ, ya na ụlọ ya niile ndị soro ya n'ụkwụ n'ụkwụ. Eze wee hapụ ndị inyom 10 bụ ndị iko ya nwanyị iche ụlọ. Eze wee pụọ, ya na ndị ya niile ndị soro ya n'ụkwụ n'ụkwụ. Ha wee nọdụ na Bet-Meak. Ndị ohu ya niile wee na-agabiga n'akụkụ ya, ndị Keret niile, ndị Pelet niile, na ndị Gat niile, bụ ndị ikom na ọgụ 10 ndị siri na Gat bịa soro ya n'ụkwụ n'ụkwụ, na-agabigakwa n'ihu eze. Eze wee sị Tai, bụ onye Gat, "N'ihi gịnị ka gị onwe gị na-esokwa anyị? Jee laghachi soro eze nọdụ, n'ihi na onye ala ọzọ ka ị bụ, onye hapụrụ ala ya ka ị bụkwa. Laghachi n'ebe gị. Nya hụrụ bụ ọbịbịa gị. Ọ bụ taa ka m ga-eme gị ka ị ṅagharịa n'iso anyị jee, n'ihi na mụ onwe m na-eje ebe mụ onwe m na-eje. Gị laghachi, meekwa ka ụmụnne gị laghachi, ka ebere na eziokwu dịnyere gị." Tai wee zaa eze sị, "Jehova na-adị ndụ, onye nwe m bụ eze na-adịkwa ndụ. N'ezie, nọdụ n'ọnọdụ ebe onye nwe m bụ eze ga-anọ, ma ọ bụ ịnwụ ọnwụ ma ọ bụ ịdị ndụ. N'ezie, n'ebe ahụ ka ohu gị ga-anọkwa." Devid wee sị Tai, "Jee gabiga." Tai onye Gat wee gabiga, ya na ndị ikom ya niile na ụmụntakịrị niile nke dị n'aka ya. Ala ahụ niile na-akwa akwa n'oke olu. Ndị ahụ niile na-agabigakwa. Eze na-agabigakwa mmiri Kidron, na ndị ya niile na-agabigakwa n'ihu ụzọ ọzara. Ma lee, Zedọk bịakwara, ya na ndị Livayị niile, na-ebu igbe ọgbụgba ndụ Chineke. Ha wee dọba igbe Chineke. Abiata wee rigo. Ruo mgbe ndị ahụ niile siri n'obodo gabigasịa, eze wee sị Zedọk, "Bughachi igbe Chineke n'obodo. Ọ bụrụ na ahụta m amara n'ihu Jehova, ọ ga-eweghachi m, mee ka m hụ ya n'ebe obibi ya. Ma ọ bụrụ na o si otu a, ihe ga-atọ m ụtọ, lee m, ya mee m otu ọ dị mma n'anya ya." Eze wee sị Zedọk, bụ onye nchụaja, "Ọ bụ onye ọhụ ụzọ ka ị bụ. Laghachi n'obodo n'udo, unu na Ahimaaz nwa gị na Jonatan nwa Abiata bụ ụmụ unu abụọ. Leenụ, mụ onwe m ga na-anọgide na ngabiga mmiri nke ọzara ruo mgbe okwu ga-esi n'ebe unu nọ bịa igosi m ka ihe si dị." Zedọk na Abiata wee bughachi igbe Chineke na Jerusalem. Ha wee nọdụ n'ebe ahụ. Ma Devid na-arịgo na nrigo ugwu Oliv, na-akwa akwa, ekpuchikwara isi ya. Ya onwe ya na-ejekwa gbara ọkwa efu. Ndị niile ndị soro ya jee kpuchikwara nwoke ọbụla isi ya. Ha wee na-arịgo na-akwa akwa. Otu onye wee gosi Devid sị, "Ahitofel dị n'etiti ndị nkekọta ahụ ndị na-eso Absalọm." Devid wee sị, "Biko Jehova, mee ka ịdọ ọdụ Ahitofel ghọọ ihe nzuzu." O ruo na mgbe Devid bịaruru elu nrigo ahụ, ebe ọ na-akpọ isi ala nye Jehova, lee, Hushai bụ onye Akait bịara izute ya, ya na uwe ya dọwara adọwa na aja n'elu isi ya. Devid wee sị ya, "Ọ bụrụ na ị soro m gabiga, ị ga-abụkwara m ibu. Ma ọ bụrụ na ị laghachi n'obodo wee sị Absalọm, ohu gị ka m bụ eze, dịka mụ onwe m bụ ohu nna gị mgbe m gara aga, ugbu a mụ onwe m ga-abụkwa ohu gị, ị ga-emebikwara m ịdụ ọdụ Ahitofel." Gị na ha anọghịkwa n'ebe ahụ, bụ Zedọk na Abiata na ndị nchụaja. Ọ ga-erukwa na okwu ọbụla ị ga-anụ site n'ụlọ eze, ị ga-egosi ya Zedọk na Abiata bụ ndị nchụaja.
Lee, ha na ụmụ ha ndị ikom abụọ nọ n'ebe ahụ, bụ Ahimaaz nwa Zadọk na Jonatan nwa Abiata. Site n'aka ha ka unu ga-ezitekwara m okwu ọbụla unu ga-anụ. Hushai bụ eze enyi Devid wee baa n'obodo Absalọm bakwara n'ime Hushai bụ eze Devid wee baa n'obodo Absalọm bakwara n'ime Jerusalem. Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 16. Devid wee gabiga elu nrigo nke nta ma lee, Ziba onye na-ejere Mefiboshet ozi zutere ya, chịrị ịnyịnya ibu abụọ ejikwara ejikwa. Ọgụ ụgbọ achịcha 10 dịkwa n'elu ya, na ọgụ iyoko mkpụrụ vaịn amịrị amị 5, na ọgụ mkpụrụ mgbe okpomọkụ 5, na 1 karama akpụkpọ mmanya vaịn. Eze wee sị Ziba, gịnị ka ị ga-eji ihe ndị a mee? Ziba wee sị, ịnyịnya ibu ndị a bụ ka ndị ụlọ eze wee nọkwasị achịcha, na mkpụrụ mgbe okpomọkụ bụ ka ụmụ okorobịa wee rie ha, mmanya vaịn bụ ka ndị na-ada mba n'ọzara wee ṅụọ. Eze wee sị, ma olee ebe nwa onye nwe gị nọ? Ziba wee sị eze, lee, ọ na-anọ na Jerusalem, n'ihi na ọ sịrị, taa ka ụlọ Izrel ga-enyeghachi m alaeze nna m. Eze wee sị Ziba, lee, gị onwe gị nwee ihe niile Mefiboshet nwere. Ziba wee sị, ana m akpọ isi ala ka m hụta amara n'ihu gị onye nwe mbụ eze. Eze bụ Devid wee bịarute Bahurim ma lee, otu nwoke nke sitere n'agbụrụ ụlọ Sọl na-esi n'ebe ahụ pụta. Aha ya bụ Shimei nwa Gera. Ọ na-apụta na-akọcha ka ọ na-apụta. Ọ tụọ Devid nkume, tụkwa ndị ohu niile nke eze bụ Devid, ndị Izrel niile na ndị dike niile dịkwa n'aka nri ya na n'aka ekpe ya. Ma otu a ka Shimei sịrị mgbe ọ na-akọcha, pụọ gị nwoke ọbara na nwoke jọgburu onwe ya. Jehova eweghachiwo n'isi gị ọbara niile nke ụlọ Sọl, onye ibuworo eze n'ọnọdụ ya. Jehova enyewokwa alaeze gị n'aka Absalọm bụ nwa gị. Ma lee, n'ihe ọjọọ gị ka ejideworo gị, n'ihi na nwoke ọbara ka ị bụ. Abishai nwa Zeruaya wee sị eze, n'ihi gịnị ka nkịta nke nwụrụ anwụ na-akọcha onye nwe mbụ eze? Biko, ka m gabiga wezuga isi. Eze wee sị, gịnị ka mụ na unu nwekọrọ ụmụ Zeruaya? Mgbe ọ na-akọcha, mgbe Jehova siwokwara ya kọchaa Devid, onye ga-asịkwa, gịnị mere i meworo otu a? Devid wee sị Abishai, sịkwa ohu ya niile, lee, nwa m nke si n'afọ m pụta na-achọ ndụ m. Onye Benjamin nke ọ ga-esikwa aṅaa ghara ịchọkarị ya ugbu a, ka ọ nọdụrụ onwe ya ka ọ kọchakwa? N'ihi na Jehova siworo ya kọchaa. Eleghị anya, Jehova ga-elekwasị mweda m anya. Jehova ga-enyeghachikwa m ezi ihe n'ọnọdụ nkọcha ya taa. Devid na ndị ikom ya wee jee n'ụzọ ha. Shimei na-ejekwa n'akụkụ ugwu na ncherịta ihu ya. Ọ na-eje ije wee kọchaa, tụkwa nkume na ncherịta ihu ya, kpolikwa aja. Eze na ndị niile ndị ya na ha yikọrọ jee wee bịaruo Ayefim, o wee tụrụ ndụ n'ebe ahụ. Absalọm na ndị niile bụ ndị ikom Izrel wee baa na Jerusalem. Ahitofel sokwara ya baa. O ruo mgbe Hushai bụ onye Akait bụ enyi Devid bịakwutere Absalọm, na Hushai sịrị Absalọm, ka eze dị ndụ, ka eze dị ndụ. Absalọm wee sị Hushai, ọ bụ nke a bụ ebere ị na-emere enyi gị? N'ihi gịnị ka ị na-esoghị enyi gị jee? Hushai wee sị Absalọm, mba, kama onye Jehova na ndị ikom niile nke Izrel họpụtaworo ya ka m ga-adịrị. Ọ bụkwa n'aka ya ka m ga-ebiri. Ọzọkwa, onye ka mụ onwe m ga-efe ofufe? Ọ bụghị n'ihu nwa ya, dịka m feworo ofufe n'ihu nna gị, otu a ka m ga-abụ n'ihu gị. Absalọm wee sị Ahitofel, dụọ ọnọdụ n'onwe unu ihe anyị ga-eme. Ahitofel wee sị Absalọm, gbakwuru ndị ikom nna gị ndị inyom, ndị o mere ka ha nọdụ iche ụlọ. Izrel niile ga-anụkwa na ị na-esi nna gị isi ọjọọ. Aka ndị niile gị na ha nọ ga-adịkwa ike. Ha wee gbasara Absalọm ụlọ ikwu n'elu ụlọ. Absalọm wee bakwuru ndị ikom nna ya ndị inyom n'anya Izrel niile ọdụ Ahitofel nke ọ dụrụ na mgbe ahụ, dịka a ga-asị na a jụrụ ese n'okwu Chineke. Otu a ka ịdụ ọdụ niile nke Ahitofel dị, ma n'ebe Devid nọ, ma n'ebe Absalọm nọ. Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 17. Ahitofel wee sị Absalọm, biko, ka m họpụta ọgụ nnu ndị ikom na nnu 10, bilie chọọ Devid n'azụ n'abalị a. M ga-abịakwasịkwa ya mgbe ike gwụrụ ya n'onwe ya. Mgbe aka ya na-adịghị ike, m ga-emekwa ka ọ maa jijiji. Ndị niile ndị ya na ha nọ ga-agbalagakwa. M ga-etigbukwa eze naanị ya. M ga-emekwa ka ndị ya niile laghachikwute gị, dịka nlaghachi mmadụ niile ka nwoke ahụ bụ, onye gị onwe gị na-achọ. Ndị Izrel niile ga-anọ n'ụdị. Okwu ahụ ziri ezi n'anya Absalọm na n'anya ndị okenye niile nke Izrel. Absalọm wee kpọọ, biko,
kpọọkwa Hushai bụ onye Arkite ka anyị nụrụkwa ihe dịkwa n'ọnụ ya onwe ya. Hushai wee bịakwute Absalọm wee gwa ya okwu sị, dịka okwu a si dị ka Ahitofel kwuru, anyị ga-eme ihe o kwuru? Ọ bụrụ na anyị agaghị eme ya, gị onwe gị kwuo. Hushai wee sị Absalọm, ọdụ nke Ahitofel dụwuru ugbu a adịghị mma. Hushai wee sị, gị onwe gị amawo nna gị na ndị ikom ya na ndị dike ka ha bụ, ndị mkpụrụ obi ha dị ilu ka ha bụkwa, dịka bịa gbabara aka nwa n'ọhịa. Nna gị bụkwa nwoke agha, ọ gaghị esorokwa ndị ya n'ọnọdụ abalị. Lee, ugbu a ya onwe ya ezowo onwe ya n'otu olulu ma ọ bụ otu n'ime ọnọdụ ya. Ọ ga-erukwa mgbe ụfọdụ n'ime ha dara na mmalite, na onye ọbụla na-anụ ya ga-asị, ntigbu dị n'etiti ndị ahụ nke na-eso Absalọm. Onye ahụ kwa ọbụla onye bụ dimkpa, onye obi ya dị ka obi ọdụm, ọ ga-agbaze agbaze, n'ihi na ndị Izrel niile amawo na dike ka nna gị bụ. Ndị bụ dimkpa ka ha bụkwa bụ ndị ya na ha nọ. Ma ana m adụ ọdụ ka a chịkọtasịa Izrel niile n'ebe ị nọ, site na Dan wee ruo Bịasheba, dịka aja nke dị n'akụkụ oke osimiri n'ịba ụba, ka ihu gị na-ejekwa n'agha ahụ. Anyị ga-abịakwutekwa ya n'otu n'ime ọnọdụ ebe a ga-achọta ya. Onyenwe anyị ga-adakwasịkwa ya dịka igirigi na-adakwasị ala. Anyị agaghị emekwa ka ọ bụla otu onye fọdụ n'etiti ya na n'etiti ndị ikom niile ndị ya na ha nọ. Ma ọ bụrụ na a chịkọta ya n'otu obodo, a ga-emekwa ka Izrel niile chịta ụdọ n'obodo ahụ. Anyị ga-adọkwa ya ruo mmiri iyi, ruo mgbe agaghị ahụta ọbụla otu ajịrịja nkume n'ebe ahụ. Absalọm na ndị ikom niile nke Izrel wee sị, ịdọ ọdụ Hushai bụ onye Arkite dị mma karịa ịdọ ọdụ Ahitofel. Ma Jehova nyere iwu imebi ezi ịdọ ọdụ nke Ahitofel, ka Jehova wee mee ka ihe ọjọọ bịakwasị Absalọm. Hushai wee sị Zedọk na Abiata bụ ndị nchụaja, otu a ka Ahitofel dara Absalọm na ndị okenye Izrel ọdụ, otu a na otu a ka mụ onwe m dụkwara. Ma ugbu a, ziganụ ngwa ngwa gosi Devid sị, anọla ọnọdụ abalị a n'ala ihe na-adịghị nke ọzara, kama ị gaghị ịgabiga, ka a ghara iloda eze na ndị niile ndị ya na ha nọ. Ma Jonatan na Ahimaaz na-eguzo n'Enrogel. Nwaanyị na-eje ozi wee gosi ya ndị ahụ wee gosi eze bụ Devid, n'ihi na ọ gaghị ekwe eme bụ ka ahụ ka ha baa n'obodo. Otu nwa okorobịa wee hụ ha gosi Absalọm. Ha abụọ wee jee ngwa ngwa baa n'ụlọ otu nwoke n'ime Bahurim, onye nwere olulu mmiri n'ogige ya. Ha wee rịda n'ebe ahụ. Nwaanyị nwe ụlọ wee were ihe mkpuchi ya gbasaa ya n'ọnụ olulu mmiri ahụ, tụsaa ọka a sụrụ asụ n'elu ya, ma ọ dịghị ihe a maara. Ndị ohu Absalọm wee bịakwute nwaanyị ahụ n'ụlọ sị, olee ebe Ahimaaz na Jonatan nọ? Nwaanyị ahụ wee sị ha agabigawo iyi mmiri. Ha wee chọọ ma ha achọtaghị ha. Ha wee lọta na Jerusalem. Ruo mgbe ha lasịrị na ha siri n'olulu mmiri ahụ rigota jee gosi eze bụ Devid. Ha wee sị Devid, bilienụ, gabiga mmiri ngwa ngwa, n'ihi na otu a ka Ahitofel dụworo ọdụ megide unu. Devid wee bilie, ya na ndị niile ndị ya na ha nọ. Ha wee gabiga Jọdan. Mgbe ihe ụtụtụ pụtara, ọ dịghị onye fọdụrụ nke na-agabiga Jọdan. Ma Ahitofel hụrụ na emeghị ihe ọ dụrụ n'ọdụ. O wee jikwa ịnyịnya ibu ya bilie, laa n'ụlọ ya, ruo obodo ya. O wee nye ụlọ ya iwu, kwụgbuo onwe ya. O wee nwee lie ya n'ili nna ya. Ma Devid bịaruru Mahanaim. Absalọm wee gabiga Jọdan, ya onwe ya na ndị ikom niile nke Izrel tinyere ya. Ma Amasa ka Absalọm doro n'isi ụsụ ndị agha n'ọnọdụ Joab. Ma Amasa bụ nwa otu nwoke aha ya bụ Itara onye Izrel, onye bịakwuru Abigail nwa nwaanyị Nahash, nwanne nwaanyị nke Zeruaya n'ime nne Joab. Izrel na Absalọm wee maa ụlọ ikwu ha n'ala Gilead. O ruo mgbe Devid bịaruru Mahanaim, na Shobi nwa Nahash nke Raba ụmụ Amọn, na Makia nwa Amel nke Lodeba, na Bazila onye Gilead nke Rogelim wetara nso Devid, wetakwa nso ndị ya na ha nọ ihe ndina na ọkwa na ite nke ọkpụ ite kpụrụ, na ọka wit, na ọka balị, na ụtọ ọka, na ọka ṅara aṅa, na akịdị, na lentil, na ọka ṅara, na oko, na mmanụ aṅụ, na mmiri ara ehi nke na-ahụrụ arahụ, na igwe ewu na atụrụ, na chiizi nke igwe ehi. Ha wee rie, n'ihi na ha sara agụụ na-agụ ndị nka. Ha na-adakwa mba, akpịrị na-akpọkwa ha nkụ n'ọzara.
akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 18. David wee gụkọta ndị ya na ha nọ, doo ndị isi usuu ndị ikom 210 na ndị isi usuu ọgụ ndị ikom 5 iche ha. David wee zipụ ndị ha, otu ụzọ n'ụzọ atọ n'aka Joab, na otu ụzọ n'ụzọ atọ n'aka Abishai nwa Zeruaya nwanne Joab, na otu ụzọ n'ụzọ atọ n'aka Itai bụ onye Gat. Eze wee sị ndị ya, aghaghị m isi unu pụọ, ọbụla mụ onwe m. Ndị ya wee sị, ị ga-ahapụ? N'ihi na ọ bụrụ na anyị agbalaga ha agaghị atụkwasị anyị obi. Ọ bụrụkwa na nkewa n'ime anyị anwụọ, ha agaghị atụkwasị anyị obi. N'ihi na ugbu a ọgụ nnu ndị ikom na nnu 5 dị ka anyị dị. Ma ugbu a ọ dị mma ka ị bụrụ anyị onye inyeaka site n'obodo. Eze wee sị ha, ihe dị mma n'anya unu ka m ga-eme. Eze wee guzo n'akụkụ ọnụ ụzọ ámá. Ndị ya niile wee na-apụ n'ọgụ ise na nnu 2 na ọgụ 10, nnu 2 na ọgụ 10. Eze wee nye Joab na Abishai na Itai iwu sị, meenụ nwayọọ n'ahụ nwa okorobịa bụ Absalom n'ihi m. Ndị ya niile nụkwara mgbe eze nyere ndị isi niile iwu banyere Absalom. Ndị ya wee pụọ jee n'ọhịa izute Izrel. Agha ahụ wee dị n'oke ọhịa Ifrem, wee tigbuo ndị Izrel n'ebe ahụ n'ihu ndị ohu David. Ntigbu ukwu wee dị n'ebe ahụ n'ụbọchị ahụ bụ ọgụ nnu ndị ikom 200 na nnu 10. Wee na-agbasa agha ahụ n'ebe ahụ niile, n'elu ala ahụ niile. Oke ọhịa ahụ wee ripịa ọtụtụ mmadụ n'etiti ndị Izrel n'ụbọchị ahụ karịa ndị mma agha ripịara. Absalom wee zute ndị ohu David, ma Absalom na-anọkwasị n'ịnyịnya muulu ya. Ịnyịnya muulu ahụ wee baa n'okpuru alaka atụhịrị atụhị nke osisi terebint. Isi ya wee kọgide n'osisi terebint ahụ, wee doo ya n'etiti eluigwe na ala. Ma ịnyịnya muulu ahụ nke dị n'okpuru ya gabigara. Otu nwoke wee hụ ya, gosi Joab sị, lee, ahụrụ m Absalom ka ọ kwụrụ n'osisi terebint. Joab wee sị nwoke ahụ nke na-egosi ya, ma lee, ị hụrụ ya, ma gịnị mere i tigbughị ya n'ebe ahụ ruo ala? Ọ ga-abụkwa olu m inye gị ọlaọcha 10 na otu ihe okike. Nwoke ahụ wee sị Joab, ọ bụrụkwa na mụ onwe m ejide n'ọbụ aka m nna ọlaọcha 2 na ọgụ 10, ma m gaghị eseta aka m megidekwa nwa eze. N'ihi na ọ bụ na ntị anyị ka eze nyere gị na Abishai na Itai iwu sị, lezienụ anya banyere nwa okorobịa ahụ bụ Absalom onye ọbụla. Ma a sị na eme m otu a, m ga-eme ihe ụgha megide ndụ m, ma ọ dịghị okwu ọbụla a ga-ezonarị eze. Gị onwe gị ga-eguzokwa onwe gị n'akụkụ ọzọ. Joab wee sị, ọ bụghị otu a ka m na-eche n'ihu gị. O wee chịrị mkpanaka 3 n'aka ya, dọba ha n'obi Absalom mgbe ọ na-anọ na ndụ n'etiti osisi terebint. Ụmụ okorobịa 10 ndị na-ebu ihe agha Joab wee gbaa gburugburu tigbuo Absalom, mee ka ọ nwụọ. Joab wee fụọ opi ike ndị David wee si n'ịchụ Izrel n'azụ laghachi, n'ihi na Joab gbochiri ndị ahụ. Ha wee were Absalom tụba ya n'olulu ukwu n'oke ọhịa ahụ, mee ka oke ọbụ ukwu nke nkume guzo n'elu ya. Izrel niile wee gbalaga onye ọbụla n'ụlọ ikwu ya. Ma Absalom mgbe ọ nọ na ndụ, ọ nwere ogidi nke dị na ndagwurugwu eze guzoro onwe ya, n'ihi na ọ sịrị, enweghị nwa nwoke ime ka echeta aha m. O wee kpọọ ogidi ahụ aha ya, wee kpọọ ya ihe ncheta Absalom ruo taa. Ahimaaz nwa Zedọk wee sị, biko ka m gbaa ọsọ zie eze ozi ọma, nha Jehova ekpepụtawo ya n'aka ndị iro ya. Joab wee sị ya, ọ bụghị onye ozi ọma ka ị ga-abụ taa, kama ị ga-ezi ozi ọma ụbọchị ọzọ. Ma taa ị gaghị ezi ozi ọma, n'ihi na nwa eze anwụwo. Joab wee sị onye Kush, jee gosi eze ihe ị hụworo. Onye Kush ahụ wee kpọọ isi ala nye Joab gbaa ọsọ. Ahimaaz nwa Zedọk wee sịkwa Joab ọzọ, ma otu ọ dị, biko ka m gbaa ọsọ mụ onwe m kwa n'azụ onye Kush. Joab wee sị, n'ihi gịnịkwa ka gị onwe gị ga na-agba ọsọ nwa m? Ma ọ dịghị ozi ọma hụtara gị. Ma otu ọ dị, m ga-agba ọsọ ka o kwuru. Ọ sị ya, gbaa ọsọ. Ahimaaz wee gbaa ọsọ gburugburu ala gbabiga onye Kush ahụ. Ma David na-anọdụ n'etiti ọnụ ụzọ ámá abụọ ahụ. Onye nche wee jee ruo elu ụlọ ọnụ ụzọ ámá ruo mgbidi obodo, wee welie anya ya hụ, ma lee, otu nwoke na-agba ọsọ naanị ya. Onye nche wee kpọọ oku gosi eze. Eze wee sị, ọ bụrụ na ọ bụ naanị ya, ozi ọma dị n'ọnụ ya. O wee gbasi ike bịaruo nso. Onye nche wee hụ nwoke ọzọ ka ọ na-abịa. Onye nche wee kpọọ onye
na-eche ọnụ ụzọ oku sị, "Lee nwoke ọzọ na-agba ọsọ naanị." Eze wee sị, "Onye ahụ na-ezikwa ozi ọma." Onye nche wee sị, "Mụ onwe m na-ahụ ọgba ọsọ nke onye mbụ, ọ dị ka ọgba ọsọ Ahimaaz nwa Zadọk." Eze wee sị, "Enyi nwoke ka onye ahụ bụ, ọ bụkwa ezi ozi ọma ka ọ na-abịa izi." Ahimaaz wee kpọọ oku sị eze udo. Ọ kpụ isiala nye eze, kpuchie ihu ya n'ala sị, "Onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke gị bụ, onye mechibidoro ndị ikom ahụ ndị weliri aka ha imegide onye nwe mbụ eze." Eze wee sị, "Udo dịrị nwa okorobịa ahụ bụ Absalọm." Ahimaaz wee sị, "Anụrụ m oke igwe mmadụ mgbe Joab zitere ohu eze na ohu gị, ma amaghị m ihe ọ bụ." Eze wee sị, "Chegharịa, guzo onwe gị n'ebe ọ." Wee chegharịa guzo. Ma lee, onye Kush bịara. Onye Kush wee sị, "Ka ezi onye nwe m bụ eze ozi ọma, n'ihi na Jehova ekpepụtawo gị taa n'aka ndị niile na-ebili megide gị." Eze wee sị onye Kush ahụ, "Udo dịrị nwa okorobịa ahụ bụ Absalọm." Onye Kush wee sị, "Ndị iro onye nwe m bụ eze na ndị niile biliworo megide gị imejọ gị, ka ha dị ka nwa okorobịa ahụ." Eze wee maa jijiji nke ukwuu, rigoruo elu ụlọ nke ọnụ ụzọ ámá kwaa akwa. Ma otu a ka o siri mgbe ọ na-eje, "Nwa m Absalọm, nwa m Absalọm, ọ ga-adị m nnọọ mma ma a sị na mụ onwe m anwụwo n'ọnọdụ gị, Absalọm, nwa m, nwa m." Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 19. E wee gosi Joab sị, "Lee, eze na-akwa akwa na-erukwa Absalọm uju." Nzọpụta wee ghọrọ ndị Devid niile iru uju n'ụbọchị ahụ, n'ihi na Devid nụrụ n'ụbọchị ahụ sị, "Ọ na-ewute eze n'ihi nwa ya." Ndị Devid wee ghere baa n'obodo n'ụbọchị ahụ dịka ndị ihere na-eghepụ mgbe ha na-agbalaga n'agha. Ma eze kpuchiri ihu ya. Eze wee tie mkpu n'oke olu sị, "Nwa m Absalọm, Absalọm, nwa m, nwa m." Joab wee bakwuru eze n'ụlọ sị, "Ihe imewo ka ihere mee ihu ndị ohu gị niile taa, bụ ndị na-ewepụga ndụ gị na ndụ ụmụ gị ndị ikom na nke ụmụ gị ndị inyom, na ndụ ndị inyom gị na ndụ ndị iko gị nwanyị taa, n'ihu ndị na-akpaghasị n'anya na n'ịkpọ ndị na-ahụ gị n'anya asị. N'ihi na egosiwo taa na ndị isi na ndị ohu abụghị ihe n'anya gị. N'ihi na amawo m taa na a sị na Absalọm adịwo ndụ, a sịkwa na anyị niile anwụwo taa, mgbe ahụ ọ ga-ezi ezi n'anya gị. Ma ugbu a bilie, pụọ, gwa ndị ohu gị okwu ga-aba ha n'obi. N'ihi na aṅụwo m iyi na Jehova na ọ dịghị otu nwoke ga-esoro gị n'ọnọdụ abalị a, ma a sị na ị gaghị apụ. Ma nke ahụ ga-ajọrọ gị njọ karịa ihe ọjọọ niile nke bịakwasịworo gị site n'ịdị na nwata ruo ugbu a." Eze wee bilie nọdụ n'ọnụ ụzọ ámá. Ha wee gosi ndị a niile sị, "Lee, eze na-anọdụ n'ọnụ ụzọ ámá." Ndị ahụ niile wee bịa n'ihu eze, ma Izrel gbalagara nwoke ọbụla n'ụlọ ikwu ya. Ndị Izrel niile wee na-ese okwu n'ebo niile nke Izrel sị, "Eze napụtara anyị n'ọbụ aka ndị iro anyị, ya onwe ya meekwara anyị wepụga onwe anyị n'ọbụ aka ndị Filistia. Ma ugbu a o siwo n'ala gbalaga n'ihi Absalọm. Ma Absalọm onye anyị tere mmanụ ịbụ isi anyị anwụọ n'agha. Ma ugbu a gịnị ka unu onwe unu na-adịghị ekwu ime ka eze lọta?" Eze bụ Devid wee zigara Zadọk na Abiata bụ ndị nchụaja ozi sị, "Gwanụ ndị okenye Juda okwu sị, n'ihi gịnị ka unu bụ ndị ikpeazụ ime ka eze lọta n'ụlọ ya?" Ma okwu Izrel niile abịaruo eze ntị ime ka ọ lọta n'ụlọ ya. "Ụmụnne m ka unu bụ, ọkpụkpọ m na anụ ahụ m ka unu bụ. N'ihi gịnịkwa ka unu bụ ndị ikpeazụ ime ka eze lọta? Amasa ka unu ga-asịkwa, ọ bụghị ọkpụkpọ m na anụ ahụ m ka ị bụ? Chineke mee m otu a, meekwa m ihe ọzọ otu a, ma ọ bụrụ na ị ghọghị onyeisi ụsụ ndị agha n'ihu m ụbọchị niile n'ọnọdụ Joab." O wee mee ka obi ndị ikom niile nke Juda rụlata dịka otu nwoke. Ha wee zigara eze ozi sị, "Lọta gị onwe gị na ndị ohu gị niile." Eze wee lọta bịaruo Jodan. Juda wee bịaruo Gilgal iji zute eze, ime ka eze gabiga Jodan. Shimei nwa Gera bụ onye Benjamin nke sitere na Bahurim wee mee ngwa soro ndị ikom Juda rịda
izute eze bụ Devid. Nnu ndị ikom 2 na ọgụ 10 sokwara ya site na Benjamin. Ziba kwa onye na-ejere ụlọ Sọl ozi, ya na ụmụ ya ndị ikom 15 na ohu ndị ohu ya. Ha wee jisie ike gabiga Jọdan n'ihu eze, ma ụgbọ mwebiga gabigara iwebiga ndị ụlọ eze na ime ihe dị mma n'anya ya. Shimei nwa Gira wee daa n'ihu eze mgbe ọ gabigara Jọdan. O wee sị eze, ka onye nwe m ghara ịgụ ajọ omume nye m. Echetakwala ihe ohu gị mere na ajọ omume n'ụbọchị onye nwe m bụ eze siri na Jerusalem pụọ, ka eze wee tinye ya n'obi ya. N'ihi na ohu gị amawo na mụ onwe m emehiewo, ma lee, abịawo m taa buru ụlọ niile nke Josef ụzọ ịrịda izute onye nwe m bụ eze. Abishai nwa Zeruaya wee zaa sị, agaghị eme ka Shimei nwụọ n'ihi nke a, n'ihi na ọ kọchara onye Jehova e tere mmanụ. Devid wee sị, gịnị ka mụ na unu nwekọrọ, ụmụ ndị ikom Zeruaya, na unu ga-abụrụ m onye mmegide taa? A ga-eme ka nwoke ọbụla nwụọ n'Izrel taa? N'ihi na ọ bụ na amaghị m na taa ka mụ onwe m bụ eze Izrel? Eze wee sị Shimei, ị gaghị anwụ. Eze wee ṅụọrọ ya iyi. Mefiboshet nwa Sọl rịdakwara izute eze, ma o dozighị ụkwụ ya, o dozighịkwa ahụ ọnụ ya, ọ saghịkwa uwe ya mmiri site n'ụbọchị eze jere ruo ụbọchị mgbe ọ bịakwara n'udo. O ruo mgbe ọ bịaruru Jerusalem izute eze, na eze sịrị ya, n'ihi gịnị ka ị na-esoghị m jee Mefiboshet? Ọ sị, onye nwe m eze, ohu m ghọgburu m, n'ihi na ohu gị sịrị ka m jikwara onwe m ịnyịnya ibu ka m wee nọkwasị ya soro eze jee, n'ihi na ohu gị dara ngwa ọrụ. O wee kwuluo ohu gị n'ebe onye nwe m bụ eze nọ. Ma onye nwe m bụ eze dị ka onye ozi Chineke, gị mekwa ihe dị mma n'anya gị, n'ihi na ụlọ nna m niile abụghị ihe ọbụla ma ọ bụghị ndị ọnwụ n'ihu onye nwe m bụ eze. Ma ị doro ohu gị n'etiti ndị na-eri ihe na tebụl nke gị. Ma ezi omume gịnị ka m nwere ọzọ ịtụku eze mkpu ọzọ? Eze wee sị ya, n'ihi gịnị ka ị na-ekwu okwu banyere okwu gị niile ọzọ? Asụọ m gị onwe gị na Ziba ga-eke ubi ahụ. Mefiboshet wee sị eze, ee, ya wuru ihe niile ebe onye nwe m bụ eze bịaworo n'ụlọ ya n'udo. Bazila bụ onye Gilead wee si na Rogelim rịda, o wee soro eze gabiga Jọdan izilaga ya n'ofe Jọdan. Ma Bazila mere agadi nke ukwuu, ọ gbara ogo afọ 4. Ya onwe ya zụkwara eze mgbe ọ na-anọdụ na Mahanaim, n'ihi na oke mmadụ ka ọ bụ nke ukwuu. Eze wee sị Bazila, gị onwe gị soro m gabiga, m ga-azụkwa gị n'ebe m nọ na Jerusalem. Bazila wee sị eze, ụbọchị afọ nke ndụ m dị ole m ga-eji soro eze rigoro Jerusalem? Ogo afọ 4 ka m gbara taa. M ga-amara ihe dị iche n'etiti ezi ihe na ihe ọjọọ. Oge ga-amata ụtọ ihe m na-eri ma ọ bụ nke m na-aṅụ. M ga-ege ntị ọzọ n'olu ndị ikom na-abụ abụ na ndị inyom na-abụ abụ. N'ihi gịnịkwa ka ohu gị ga-abụrụ onye nwe m bụ eze ibu ọzọ, dị ka ihe nta ohu gị na-eso eze gabiga Jọdan? N'ihi gịnịkwa ka eze ga-enyeghachi m ihe nyeghachi a? Biko ka ohu gị laghachi ka m wee nwụọ n'obodo m, n'akụkụ ili nna m na nne m. Ma lee, ohu gị bụ Kimham, ya soro onye nwe m bụ eze gabiga, gị mekwara ihe dị mma n'anya gị. Eze wee sị Kimham ga-eso m gabiga, mụ onwe m ga-emekwara ihe dị mma n'anya gị. Ma ihe ọbụla ị ga-ahọpụta ka m mere gị, m ga-emere gị ya. Ndị Devid niile wee gabiga Jọdan. Eze gabigakwara. Eze wee sụtụ Bazila ya ọnụ, gọzie ya, o wee laghachi n'ebe ya. Eze wee gabiga ruo Gilgal. Kimham sokwara ya gabiga. Ndị niile nke Juda wee mee ka eze gabiga ha na nkewa ndị Izrel. Ma lee, ndị ikom niile nke Izrel na-abịakwute eze wee sị eze, gịnị mere ụmụnne anyị bụ ndị ikom Juda zupụrụ gị n'ohi? Mee ka eze na ụlọ ya gabiga Jọdan. Na ndị ikom Devid niile tinyere ya. Ndị ikom niile nke Juda wee zaa ndị ikom Izrel sị, n'ihi eze dị anyị nso n'ahụ. N'ihi gịnịkwa ka iwe unu dị ọkụ banyere ihe a? Anyị eriwo ihe si n'aka eze pụta ma ọlị. Ọ dị onyinye nri ọbụla o wetara anyị? Ndị ikom Izrel wee zaa ndị ikom Juda sị, oke iri ka anyị nwere n'eze. Ọzọkwa, anyị nwere oke n'ime Devid karịa unu. Gịnị mekwara unu lere anyị anya ka okwu anyị ghara ibu ụzọ n'ime ka eze anyị lọta?
Ma okwu ndị ikom Juda siri ike karịa okwu ndị ikom Izrel. Akwụkwọ nke abụọ nke Samuel, isi nke 20. Ma ọ dọbatara otu nwoke jọgburu onwe ya ịnọ n'ebe ahụ. Aha ya bụ Sheba nwa Bikri onye Benjamin. O wee fụọ opi ike sị, anyị enweghị oke n'ime David, anyị enweghịkwa ihe nketa n'ime nwa Jese. Nwoke ọbụla ya laa n'ụlọ ikwu ya Izrel. Ndị ikom niile nke Izrel wee si n'iso David rigo so Sheba nwa Bikri. Ma ndị ikom Juda rapara n'ahụ eze ha site na Jọdan wee ruo Jerusalem. David wee bịa ruo ụlọ ya na Jerusalem. Eze wee chịrị ndị inyom 10 ahụ bụ ndị iko ya, nke o mere ka ha nọdụ iche ụlọ. O wee tinye ha n'ụlọ ndebe n'azụ ha, ma ọ bakwurughị ha. Ha wee bụrụ ndị emechibidoro ụzọ ruo ụbọchị ọnwụ ha, na-adị ndụ dịka ndị inyom di ha nwụrụ. Eze wee sị Amasa, kpọkọtara m ndị ikom Juda n'ụbọchị 3, gị onwe gị guzokwa n'ebe a. Amasa wee jee kpọkọta ndị Juda, ma ọ nọrọ ọdụ karịa mgbe akara aka nke ọ kaworo ya. David wee sị Abishai, ugbu a Sheba nwa Bikri ga-emejọ anyị karịa Absalom. Gị onwe gị tiri ndị ohu onye nwe gị chụọ ya n'azụ, ka o wee ghara ịchọtara onwe ya obodo ụfọdụ e wusiri ike wee napụta onwe ya n'anya anyị. Ndị ikom Juda wee soro ya pụọ, ha na ndị Keret na ndị Pelet na ndị dike niile. Ha wee si na Jerusalem pụọ ịchụ Sheba nwa Bikri n'azụ. Mgbe ndị ahụ nọ n'akụkụ nkume ukwu nke dị na Gibiọn, Amasa bịaruru n'ihu ha, ma e keworo Joab ihe okike. Uwe mwụda ya ka o yikwasịrị, ihe okike dịkwa n'elu ya, ya na mma agha ekekọtara n'ụkwụ ya na ọbọ ya. Ma mgbe Joab pụtara, mma agha wee dapụ. Joab wee sị Amasa, ọ bụ n'udo ka ị nọ nwanne m? Joab wee were aka nri ya jide Amasa n'afọ n'ịsụtụ ya ọnụ. Ma Amasa elezighị anya na mma agha nke dị n'aka Joab, wee were ya tie ya n'okpuru ọgịrịga nke 5, wụsị ngịrị afọ ya n'ala, ma o tighịkwa ya ọzọ, wee nwụọ. Joab na Abishai bụ nwanne ya wee chọọ Sheba nwa Bikri n'azụ. Ma otu nwoke n'etiti ụmụ okorobịa Joab guzo n'akụkụ ya sị, onye ọbụla ihe Joab na-atọ ụtọ, na onye ọbụla dịrị David ya so Joab n'azụ. Ma Amasa na-atụrụ n'ọbara n'etiti ụzọ atụliri atụli. Nwoke ahụ wee hụ na ndị Izrel niile guzoro, wee bupụ Amasa n'ụzọ atụliri atụli, chigharịa n'ọhịa, tụkwasị uwe n'elu ya. Mgbe ọ hụrụ na onye ọbụla nke bịara n'ebe o guzoro, mgbe e bupụsịrị ya n'ụzọ atụliri atụli, ndị ikom niile gabigara iso n'azụ Joab ịchụ Sheba nwa Bikri n'azụ. O wee gabiga n'ebo niile nke Izrel ruo ebe na Bet-Maaka, na ndị Bịa niile wee kpọkọta ha. Ha wee bịa sokwa ya n'azụ. Ha wee bịa nọchigide ya n'agha n'ebe Bet-Maaka, wụkọta ihe ntụkọba imegide obodo ahụ. O wee guzo n'ime ekpe. Ndị niile soro Joab na-ebibi mgbidi ime ka ọ daa. Otu nwaanyị nke maara ihe wee si n'obodo ahụ kpọọ oku sị, nụrụnụ biko, sinụ Joab bịaruo nso n'ebe a ka m gwa gị okwu. O wee bịaruo ya nso. Nwaanyị ahụ wee sị, gị onwe gị bụ Joab? Ọ sị, mụ onwe m bụ ya. Nwaanyị ahụ wee sị ya, nụrụ okwu niile nke ohu gị nwaanyị. Ọ sị, ana m anụ nnọọ. Nwaanyị ahụ wee kwuo sị, ha na-ekwu okwu na mbụ sị, ha aghaghị ịjụ ese n'Ebel. Otu a ka ha kwuzukwara okwu. Mụ onwe m bụ otu onye n'ime ndị udo, ndị kwesịrị ntụkwasị obi n'Izrel. Gị onwe gị na-achọ ime ka otu obodo na otu nne n'Izrel nwụọ. N'ihi gịnị ka ị ga-eloda ihe nketa Jehova? Joab wee zaa sị, ya bụrụ m ihe arụ, ya bụrụ m ihe arụ. M gaghị eloda ma ọlị, m gaghị ebibikwa ma ọlị. Ọ bụghị otu a ka okwu a dị, kama otu nwoke nke sitere n'ugwu Ifrem, Sheba nwa Bikri bụ aha ya, o weliri aka ya imegide eze, bụ imegide David. Nyenụ m ya naanị ya ka m si n'obodo a laa. Nwaanyị ahụ wee sị Joab, lee, a ga-atụpụtara gị isi ya n'ime mgbidi. Nwaanyị ahụ wee bịakwute ndị obodo ahụ niile na amamihe ya. Ha wee bupụ isi Sheba nwa Bikri, tụpụrụ ya Joab. O wee fụọ opi ike. Ha wee si n'obodo ahụ gbasaa. Nwoke ọbụla ọ laa n'ụlọ ikwu ya. Joab wee lata na Jerusalem jekwuru eze. Ma Joab bụ onyeisi ụsụ ndị agha niile nke Izrel. Benaya nwa Jehoiada bụ onyeisi ndị Keret, bụkwa onyeisi ndị Pelet. Adoram bụ onyeisi ụsụ ndị na-efe ofufe. Jehoshafat nwa Ahilud bụ onye ncheta. Sheva bụ odeakwụkwọ. Zedọk na Abiata bụ ndị nchụaja. Ọzọkwa, Ịla onye Jaya bụrụ David onyeisi n'ije ozi. Akwụkwọ nke abụọ nke Samuel, isi nke 21.
Oke ụnwụ wee dị n'ụbọchị Devid afọ 3 n'usoro afọ na afọ. Devid wee chihu Jehova. Jehova wee sị, ọ bụ n'ihi Sọl na n'ihi ụlọ ọbara ya, n'ihi na o mere ka ndị Gibiọn nwụọ. Eze wee kpọọ ndị Gibiọn sị ha, ma ndị Gibiọn ọ bụghị n'ụmụ Izrel ka ha sitere, kama ha sitere na ndị Amọrait fọdụrụ. Ma ụmụ Izrel ṅụrụ ha iyi, ma Sọl chọrọ itigbu ha n'ekworo n'ihi ụmụ Izrel na Juda. Devid wee sị ndị Gibiọn, gịnị ka m ga-emere unu? Gịnịkwa ka m ga-eji kpuchie mmehie ka unu wee gozie ihe nketa Jehova? Ndị Gibiọn wee sị ya, ọ dịghị ọlaọcha maọbụ ọlaedo dịrị anyị n'ebe Sọl nọ, maọbụ n'ebe ụlọ ya nọ. Ọ dịghịkwa nwoke ọbụla a ga-eme ka ọ nwụọrọ anyị n'Izrel. O wee sị, ihe na onwe unu na-asị, ihe ahụ ka m ga-emere unu. Ha wee sị eze, nwoke ahụ nke mere ka anyị ngwụsịa, nke zubekwara ihe imegide anyị, wee kpochapụ anyị ka anyị ghara iguzo onwe anyị n'oke ala ọbụla nke Izrel, ka enye anyị ndị ikom asaa sitere n'ụmụ ya. Anyị ga-akwụbakwa ha nye Jehova n'ime Gibea Sọl, onye Jehova họpụtara. Eze wee sị, mụ onwe m ga-enye unu ha. Ma eze nwere ọmịiko n'ahụ Mefiboshet nwa Jonatan nwa Sọl, n'ihi ọṅụ iyi Jehova nke dị n'etiti ha, bụ n'etiti Devid na Jonatan nwa Sọl. Eze wee chịrị ụmụ ndị ikom abụọ nke Rispa nwa nwaanyị Aya, ndị ọ mụụrụ Sọl, bụ Amoni na Mefiboshet, na ụmụ ndị ikom ise nke Makai nwa nwaanyị Sọl, ndị ọ mụụrụ Adriel nwa Bazil onye Mehola. O wee nye ha n'aka ndị Gibiọn, ha wee kwụba ha n'ugwu n'ihu Jehova. Ha asaa wee daa n'otu. Ma e mere ka ndị ahụ nwụọ n'ụbọchị owuwe ihe ubi, n'ụbọchị mbụ na mmalite obibi ọka balị. Rispa nwa nwaanyị Aya wee chịrị akwa mkpe gbasara onwe ya n'elu oke nkume site na mmalite owuwe ihe ubi ruo mgbe e si n'elu igwe wụkwasị ha mmiri ozuzo. O kweghịkwa ka anụ ufe nke eluigwe nọkwasị ha n'ehihie maọbụ anụ ọhịa n'abalị. E wee gosi Devid ihe Rispa nwa Aya bụ nwaanyị iko Sọl mere. Devid wee jee chịrị ọkpụkpụ Sọl na ọkpụkpụ Jonatan nwa ya n'aka ndị nwe Jebesh Gilead, ndị zupụrụ ha n'ama Beshan, ebe ndị Filistia kwụbara ha n'ụbọchị ndị Filistia tigburu Sọl n'ime Gilboa. O wee si n'ebe ahụ chịkọta ọkpụkpụ Sọl na ọkpụkpụ Jonatan nwa ya. Ha chịkọtakwara ọkpụkpụ ndị a kwụbara. Ha wee lie ọkpụkpụ Sọl na Jonatan nwa ya n'ala Benjamin n'ime Zela, n'ili Kish bụ nna ya. Ha wee mee ihe niile eze nyere n'iwu, wee rịọta Chineke arịrịọ banyere ala ahụ mgbe ihe a gasịrị. Ma ndị Filistia ahụ nwere agha ọzọ ha na-ebuso Izrel. Devid wee rịda ya na ndị ohu ya buso ndị Filistia agha. Devid wee daa mba. Ishbi-Benob nke dị n'etiti ụmụ Rafa, onye ọtụtụ ube ya dị ọgụ shekel ọla 15 na ọtụtụ, ekewokwara onye ahụ ihe agha ọhụrụ. O wee sị na ya ga-etigbu Devid. Ma Abishai nwa Zeruaya nyere ya aka tigbuo onye Filistia ahụ, mee ka ọ nwụọ. Mgbe ahụ ndị ikom Devid ṅụrụ iyi sị, ị gaghị eso anyị pụọ ibu agha ọzọ, ka ị ghara imenyụ oriọna Izrel. O ruo mgbe ihe a gasịrị na agha dịkwa ọzọ na Gob nke ebusoro ndị Filistia. Mgbe ahụ Sibekaya onye Husha tigburu Saf nke dị n'etiti ụmụ Rafa. Agha wee dị ọzọ na Gob ebusoro ndị Filistia. Elhanan nwa Jaare-Oregim onye Betlehem wee tigbuo nwanne Goloyat onye Gat, onye osisi ube ya dị ka oke okporo dị arọ nke ọkpa akwa ji akpa akwa. Agha wee dị ọzọ na Gat, ma otu nwoke toro ogologo nọ n'ebe ahụ. Mkpịsị aka ya abụọ dị isi mkpịsị ụkwụ ya abụọ dịkwa isi. Ọnụọgụgụ ha dị 400. Ma a mụkwara onye ahụ nye Rafa, ọta Izrel ụta. Jonatan nwa Shimei bụ nwanne Devid wee tigbuo ya. Mmadụ 4 ndị a ka a mụrụ nye Rafa n'ime Gat. Ha wee daa site n'aka Devid na site n'aka ndị ohu ya. Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 22. Devid wee gwa Jehova okwu niile nke abụọ n'ụbọchị Jehova napụtara ya n'obe aka ndị iro ya niile na n'obe aka Sọl. O wee sị, Jehova bụ oke nkume m, n'ebe m wusiri ike, na onye na-eme ka m gbapụ, onye m nwere. Ọ bụ Chineke nke oke nkume m, ana m agbaba n'ime ya. Ọ bụ ọta m na mpi nke nzọpụta m, na elu ụlọ m na ebe mgbalaga m. Onye nzọpụta m, ị na-azọpụta m n'ihe ike. Onye a na-eto eto ka ọ bụ. Ana m akpọku Jehova wee zọpụta m n'aka ndị iro m. N'ihi na ebili mmiri nke ọnwụ gbara m gburugburu, mmiri iyi niile nke jọgburu onwe ya na-eme ka m tụọ egwu. Ụdọ niile nke ala mmụọ dị m gburugburu.
ọnya niile nke ọnwụ bịara n'ihu m. Ana m akpọku Jehova n'ime mkpa akpara m. Ọ bụ Chineke ka m na-akpọku. O wee si n'ụlọ ikwu ya n'olu m. Mkpu m tikuru ya bakwara na ntị ya abụọ, ala wee mee mkpọtụ, makwa jijiji. Ntọala niile nke eluigwe na-amakwa jijiji, wee mee ka ha mee mkpọtụ, n'ihi na iwe ya dị ọkụ. Anwụrụ ọkụ rigoro n'imi ya, ọkụ na-esikwa n'ọnụ ya ripịa afụrụ ọkụ icheku site na ya. O rulatakwuru eluigwe rịda. Oke ọchịchịrị dịkwa n'okpuru ụkwụ ya abụọ. O wee nọkwasị n'elu cherub dịka ịnyịnya wee fere. Wee hụ ya n'elu nku ifufe. O wee doo ọchịchịrị gburugburu ya ka ọ bụrụ ụlọ ntụ, bụ nchịkọta mmiri. Igwe ojii gbara ọchịchịrị nke mbara igwe site n'ọnwụnwụ nke na-enwu n'ihu ya. Afụnwụrụ ọkụ icheku ọkụ. Jehova si n'eluigwe na-ama egbe eluigwe. Onye kachasị ihe niile elu na-emekwa ka olu ya daa. O wee gbaa akụ ya, mee ka ha gbasaa amụma kwa, wee chụsaa ha. Wee hụ ebe osimiri si eru. A na-ekpughe ntọala niile nke elu ụwa dum mmadụ bi, n'ịbasị mbụ ike nke Jehova site n'ume nke iku ume nke imi ya. O si n'elu zie kuru m, dọpụta m n'ọtụtụ mmiri. Ọ na-anapụta m n'aka onye iro m dị ike, n'aka ndị na-akpa m asị, n'ihi na ha nwere ume karịa m. Ha na-abịa n'ihu m n'ụbọchị nhụjuanya m, ma Jehova bụrụ m ihe ndabere. O wee mee ka m pụta ruo ebe sara mbara. Ọ na-adọpụta m n'ihi na ihe m tọrọ ya ụtọ. Jehova na-enyeghachi m dịka ezi omume m si dị, dịka ịdị ọcha aka m abụọ si dị, otu a ka ọ na-emeghachi m ọzọ. N'ihi na edebewo ụzọ niile nke Jehova, emebighịkwa m iwu n'ịpụ n'aka Chineke m. N'ihi na ikpe ya niile dị n'ihu m, ụkpụrụ ya kwa adịghị m ewezuga onwe m n'ebe ha dị, m wee zuo oke n'ebe ọ nọ. Edebekwara m onwe m pụọ n'ajọ omume m. Jehova wee meghachi m dịka ezi omume si dị, dịka ịdị ọcha m n'anya ya si dị. N'ebe onye ebere nọ, ị ga-egosi onwe gị onye ebere. N'ebe nwoke zuru oke nọ, ị ga-egosi onwe gị onye zuru oke. N'ebe onye dị ọcha nọ, ị ga-egosi onwe gị onye dị ọcha. Ma n'ebe onye gbagọrọ agbagọ nọ, ị ga-egosi onwe gị onye mgba. Ị ga-azọpụtakwa ndị e wedara n'ala, ma anya gị abụọ dịkwasị ndị dị elu, ka ị wee mee ka ha dị ala. N'ihi na gị onwe gị bụ oriọna m, Jehova. Jehova na-emekwa ka ọchịchịrị nwuo enwuo. N'ihi na m na-esite na gị gbaa ọsọ ịchụso ndị na-apụnara mmadụ ihe. Ana m esite na Chineke m wubiga mgbidi. Chineke, ụzọ ya zuru oke. Okwu ọnụ Jehova bụ ihe a ṅụchara aṅụcha. Ọta ka ọ bụrụ ndị niile nke na-agbaba n'ime ya. Ọta ka ọ bụrụ ndị niile ndị na-agbaba n'ime ya. N'ihi na onye bụ Chineke ma ọ bụghị Jehova? Onye bụkwa oke nkume ma ọ bụghị Chineke anyị? Chineke bụ ebe m siri ike nke dị ike nke ukwuu. Ọ na-akwazikwa ụzọ m. Ọ na-edozi ụkwụ m ka ha dị ka ụkwụ nne-ele. N'elu ebe m dị elu ka ọ na-eguzokwa m. Ọ na-ezi aka m abụọ ibu agha. Ogwe aka m abụọ na-arọgọkwa ụtọ ọla. Inyewokwa m ọta nzọpụta gị. Umeala n'obi nke gị na-emekwa m ka m baa ụba. Ị na-eme ka nzọụkwụ m saa mbara n'okpuru m. Nkwonkwo ụkwụ m agbuchapụghịkwa. Ka m chọọ ndị iro m wee kpochapụ ha. Adịghị m alaghachikwa ruo mgbe e mere ka ha gwụsịa, wee mee ka ha gwụsịa. Ana m amapụkwa ha. Ha agaghị ebilikwa, ha wee daa n'okpuru ụkwụ m abụọ. Ị na-ejikwa ike kee m dịka ihe okike ibu agha. Ị na-eme ka ndị na-ebili megide m ruo ala n'okpuru m. Ndị iro m, inyewokwa m olu ha. Ndị na-akpọ m asị, ana m ekpochapụkwa ha. Ha na-aha anya, ma ọ dịghị onye na-azọpụta ha. N'ebe Jehova nọ ka ha na-aha anya, ma ọ zaghị ha. Ana m esukwa ha, mee ka ha dị ka aja ala. Ana m egwe ha, mee ka ha dị ka apịtị ezi. Ana m etisa ha. I wee mee ka m gbapụ n'ịlụ ọgụ niile nke ndị m. Ị na-edebe m ka m bụrụ isi mba niile ọzọ. Ndị m na-amaghị ga-efe m ofufe. Ndị ala ọzọ na-erube isi aghụghọ n'okpuru m. Mgbe ha nụrụ na ntị ha na-ege m ntị, ndị ala ọzọ na-ata ahụ, kee onwe ha ihe okike, si n'ebe mmechibido ha pụta. Jehova na-adị ndụ. Onye a gọziri agọzi ka oke nkume m bụkwa. Chineke nke oke nkume nzọpụta dịkwa elu.
bụ Chineke ahụ nke na-abụrụ m ọbụ, onye na-emekwa ka ndị dị iche iche rịda n'okpuru m, onye na-emekwa ka m si n'aka ndị iro m pụọ. Ị na-ewelikwa m elu karịa ndị na-ebili megide m, ị na-anapụta m n'aka mmadụ na-eme ihe ike. N'ihi nke a ka m ga-ekele gị Jehova n'etiti mba ọzọ, aha gị ka m ga-abụkukwa abụ ọma. Ọ na-eme ka nzọpụta eze ya dị ukwuu, ọ na-emekwara onye nke ya etere mmanụ ebere, bụ Devid, na-emekwara mkpụrụ ya ebere ruo mgbe ebighị ebi. Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 23. Ma ndị a bụ okwu ikpeazụ nke Devid, ihe nke si n'ọnụ Devid nwa Jese pụta, na ihe nke si n'ọnụ nwoke ahụ pụta, bụ onye mere ka o bilie, banyere onye nke Chineke Jekọb etere mmanụ, na onye nwere olu dị ụtọ n'ịbụ abụ ọma Izrel. Mmụọ nke Jehova kwuru site n'ọnụ m, okwu ya dịkwa n'ire m. Chineke Izrel sịrị, mụ ka oke nkume Izrel gwuru okwu. Onye na-achị mmadụ bụ onye ezi omume, ọ na-achị n'egwu Chineke. Ọ dịkwa ka ihe ụtụtụ mgbe anyanwụ na-awa, bụ ụtụtụ igwe ojii na-adịghị, mgbe ahịhịa ndụ na-epupụta n'ala site n'ọmụma anyanwụ, site na mmiri ozuzo. N'ihi na ọ bụghị otu a ka ụlọ m dị n'ebe Chineke nọ, n'ihi na ọgba ndụ ebighị ebi ka ọ gbaworo nye m, bụ ọgba ndụ edoworo n'usoro n'ihe niile, nke edebewokwara n'ihi na nzọpụta m niile na ihe ụtọ niile. N'ezie, ọ gaghị eme ka o pute, ma ndị jọgburu onwe ha dị ka ogwe a na-ekopụ ekopụ ha niile, n'ihi na ọ bụghị aka ka eji were ha. Ma nwoke nke na-emetụ ha aka ga-enweju igwe na osisi ube aka. A ga-ewerekwa ọkụ suresịa ha n'ọnọdụ ha. Ndị a bụ aha ndị dike ndị Devid nwere: Josheb-Bashebet onye Takemon-ite, onyeisi nke ndị ọchịagha. Onye ahụ bụ Adina onye Eznite, onye na-emegide nnụ ndị ikom abụọ e gburu n'otu ugboro. Nke so ya bụ Elieza nwa Dodai, nwa onye agha, bụ otu onye n'etiti ndị dike atọ ahụ, ndị ha na Devid nọ mgbe ha raara onwe ha nye ruo ọnwụ n'etiti ndị Filistia, ndị chịkọtara onwe ha n'ebe ahụ ibu agha. Ma ndị ikom Izrel rigoro. Onye ahụ biliri tigbuo ndị Filistia ruo mgbe ike gwụrụ aka ya wee rapara na mma agha. Jehova wee zọpụta nzọpụta ukwu n'ụbọchị ahụ. Ndị Izrel wee laghachi soro ya n'azụ, naanị iyipụ ihe dị n'ahụ ndị e gburu egbu. Nke so ya bụ Shama nwa Agi onye Hararait. Ndị Filistia wee chịkọta onwe ha n'ụsụ, ma oke ubi dị n'ebe ahụ jupụtara na lentil. Ma ndị Izrel gbapụrụ n'ihu ndị Filistia, o wee guzo onwe ya n'etiti oke ahụ, napụta ya, tigbuo ndị Filistia. Jehova wee zọpụta nzọpụta nke ukwuu. Ndị ikom atọ n'etiti ohu ndị isi na 10 ahụ wee rịda bịakwute Devid n'owuwe ihe ubi ruo ọgba Adulam. Ma ụsụ ndị Filistia amawo ụlọ ikwu ha na ndagwurugwu Refaim. Ma Devid nọ n'ebe ahụ e wusiri ike mgbe ahụ. Ma ebe nguzo ndị agha ndị Filistia dị na Betlehem mgbe ahụ. Devid wee chọsie ike sị, onye ga-eme ka m ṅụọ mmiri sitere na olulu mmiri Betlehem nke dị n'ọnụ ụzọ ámá? Ndị dike atọ ahụ wee wakpuo ọmụma ụlọ ikwu ndị Filistia, sere mmiri n'olulu mmiri Betlehem nke dị n'ọnụ ụzọ ámá. Ha wee buru ya kutere Devid, ma o kweghị ịṅụ ya. O wee wụsịara ya Jehova. Ọ sị, ya bụrụ m ihe arụ Jehova ime ihe a. M ga-aṅụ ọbara ndị ikom ahụ ndị ji ndụ ha n'aka ha na-eje? O kweghịkwa ịṅụ ya. Ihe ndị a ka ndị dike atọ ahụ mere. Ma Abishai bụ nwanne Joab nwa Zeruaya, onye ahụ bụ onyeisi ndị ikom atọ ahụ, onye ahụ fegharịkwara ube ya imegide ọgụ ndị ikom 15. Ha wee ghọọ ndị egburu egbu, e wee nwee aha n'etiti ndị ikom atọ ahụ. Adịghị asọpụrụ ya karịa ndị ikom atọ ahụ. O wee ghọrọ ha onyeisi. Ma o rughị ndị ikom atọ mbụ ahụ. Benaya kwa nwa Jehoiada, nwa nke nwoke bụ dimkpa nke Kabzeel, onye dị ukwuu n'ime ihe. Onye ahụ tigburu ụmụ ndị ikom abụọ nke Ariel nke Moab. Onye ahụ rịdakwara tigbuo ọdụm n'etiti olulu n'ụbọchị snow na-ezo. Onye ahụ tigbukwara nwoke ahụ bụ onye Ijipt, bụ nwoke mara mma ile anya. Ube dịkwa n'aka onye Ijipt ahụ, ma o ji mkpanaka rịdakwuru ya. Ọ na-apụ ube ahụ n'aka onye Ijipt n'ike, were ube ya gbuo ya.
Ihe ndị a ka Benaya nwa Jehoiada mere, wee nwee aha n'etiti ndị dike atọ ahụ. A na-asọpụrụ ya karịa ọgụ nnu ndị ikom 10 ahụ, ma o rughị ndị ikom atọ mbụ ahụ Devid wee doo ya ịba n'etiti ndị na-anụ okwu ya. Asahel nwanne Joab bụ otu onye n'etiti ohu ndị ikom 10 ahụ. Elhanan nwa Dodo nke Betlehem, Shama onye Harod, Elika onye Harod, Hilez onye Paatait, Ira nwa Akish onye Tekoa, Abieza onye Anatot, Mebunai onye Husha, Zamon onye Aha, Maharai onye Netofa, Hilel bụ nwa Baana onye Netofa, Itai nwa Riba nke Gibea ụmụ Benjamin, Benaya onye Piraton, Hidai nke mmiri iyi Gash, Ibiabon onye Araba, Azmavet onye Bahurim, Eliaba onye Shaalbim nke ụmụ Jashin, Jonatan, Shama onye Hararait, Ahiam nwa Shara onye Ararait, Elifelet nwa Ahashbai nwa onye Meakat, Eliam nwa Ahitofel onye Gilo, Hezro onye Kamel, Parai onye Arab, Igal nwa Netan nke Zoba, Bani onye Gad, Zelek onye Amon, Naharai onye Beerot onye na-ebu ihe agha, Joab nwa Zeruaya, Ira onye Jeta, Gareb onye Jeta, Uraya onye Het. Ha niile dị ọgụ ndị ikom 17. Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 24. Iwe Jehova wee dịkwa ọkụ ọzọ megide Izrel, wee kpalie Devid imegide ha sị, jee gụta Izrel na Juda. Eze wee sị Joab bụ onyeisi ụsụ ndị agha ndị dị n'aka ya, biko jegharịa n'ebo niile nke Izrel site na Dan wee ruo Bịasheba, gụkọtanụ ndị Izrel ka m wee mara ọnụọgụgụ ndị Izrel. Joab wee sị eze, ka Jehova bụ Chineke gị tụkwasịkwara ndị Izrel ka ịba ụba ha bara otu onye ọgụ ise ka anya onye nwe mbụ eze hụkwa ya. Ma onye nwe mbụ eze, n'ihi gịnị ka ihe a na-atọ ya ụtọ? Ma okwu eze dị ike n'ebe Joab nọ n'ahụ ndị isi ụsụ ndị agha. Joab na ndị isi ụsụ ndị agha wee si n'ihu eze pụọ ịgụkọta ndị ahụ bụ Izrel. Ha wee gabiga Jọdan, ma ụlọ ikwu ha na Aroa n'aka nri obodo ahụ nke dị n'etiti ndagwurugwu Gad, wee ruo Jeza. Ha wee bịaruo Giled, rukwa ala Tatim Hodoshi. Ha wee bịaruo Danjan, jee gburugburu ruo Zaidọn, bịaruo ebe wusiri ike nke Taya, na n'obodo niile nke ndị Havait na ndị Kenan, pụruo Negeb, Juda n'ime Bịasheba. Ha wee jegharịa n'ala niile, bịaruo Jerusalem n'ọgwụgwụ ọnwa 9 n'ọgụ ụbọchị. Joab wee nye eze ọnụọgụgụ nke ngụkọta ọ gụkọtara ndị Izrel, ma ọgụ nnu ndị ikom ọgụ ụzọ ise dị n'Izrel, ndị bụ dimkpa, ndị na-amịpụta mma agha. Ndị ikom Juda dịkwara ọgụ nnu ndị ikom ọgụ ụzọ 3,210. Obi Devid wee taa ya ụta mgbe ọ gụsịrị ndị Izrel. Devid wee sị Jehova, emehiewo m nke ukwuu n'ihe a m mere. Ma ugbu a Jehova, biko mee ka ajọ omume ohu gị gabiga, n'ihi na emewo m ihe nzuzu nke ukwuu. Devid wee bilie n'ụtụtụ, okwu Jehova wee ruo Gad ntị bụ onye amụma, onye ọhụ ụzọ nke Devid, si jee gwa Devid okwu sị, otu a ka Jehova sịrị, ihe atọ ka mụ onwe m na-ebokwasị gị, họpụtara onwe gị otu n'ime ha ka m wee mee gị ya. Gad wee bịakwute Devid sị ya, ọ bụ oke ụnwụ afọ 7 ga-abịakwute gị n'ala gị, ma ọ bụ na ị ga na-agbalaga n'ihu ndị na-akpagbu gị ọnwa 3 mgbe ndị ahụ na-achụ gị, ma ọ bụ na ajọ ọrịa na-efe efe ga-adị n'ala gị ụbọchị 3. Ugbu a mata, leekwa okwu m ga-eweghachiri onye na-ezite m. Devid wee sị Gad, anọ m na mkpa nke ukwuu, biko ka anyị daba n'aka Jehova, n'ihi na obi ebere ya bụrụ ụba, ma ka m ghara ịdaba n'aka mmadụ. Jehova wee tinye ajọ ọrịa na-efe efe n'ahụ Izrel site n'ụtụtụ wee ruo na mgbe akara ọgụ nnu ndị ikom ụzọ 315 wee nwụọ n'etiti ndị Izrel site na Dan wee ruo Bịasheba. Ma ozi wee setịpụ aka ya n'ebe Jerusalem dị ibibi ya. Jehova wee chegharịa n'ihe ọjọọ ahụ nke wee si mmụọ ozi ahụ nke na-ebibi n'etiti ndị Izrel ozuo. Ugbu a ha aka gị, ma mmụọ ozi nke Jehova nọ n'aka ebe nzọcha ọka nke Aron onye Jebush. Devid wee gwa Jehova okwu mgbe ọ hụrụ mmụọ ozi ahụ nke na-etigbu ndị Izrel sị, lee, mụ onwe m emehiewo, mụ onwe m emewokwa ajọ omume. Ma igwe atụrụ ndị a gịnị ka ha mere? Biko ka aka gị dịgide m, dịgidekwa ụlọ nna m. Gad wee bịakwute Devid n'ụbọchị ahụ sị ya, rigo, mee ka ebe ịchụ aja guzoro Jehova n'ebe nzọcha ọka nke Aron onye Jebus.
Devid wee rigo dịka okwu Gad si dị dịka Jehova nyere n'iwu. Arauna wee lee anya hụ eze na ndị ohu ya ka ha na-abịakwute ya. Arauna wee pụta kpọọ isiala nye eze, kpuchie ihu ya n'ala. Arauna wee sị, "Gịnị mere onyenwe m bụ eze bịakwutere ohu ya?" Devid wee sị, "Ịzụrụ ebe nzọcha ọka gị n'aka gị, iwuru Jehova ebe ịchụ àjà, ka e wee gbochie ihe otiti a n'ebe ndị Izrel nọ." Arauna wee sị Devid, "Ka onyenwe m bụ eze were ihe dị mma n'anya ya suru ọkụ. Lee, ehi iji chụọ àjà nsure ọkụ na ihe nzọcha ọka niile na ihe ehi niile ka ha bụrụ nkụ. Ihe a niile onyenwe m eze ka Arauna nyere eze." Arauna wee sị eze, "Ka ihe gị tọọ Jehova bụ Chineke gị ụtọ." Eze wee sị Arauna, "Mba, kama aghaghị m ịzụrụ ya n'aka gị n'ọnụ ahịa. M gaghị esurekwara Jehova bụ Chineke m àjà nsure ọkụ nke m na-etinyeghị ego ọbụla." Devid wee were ọgụ shekel ọlaọcha 210 zụrụ ebe nzọcha ọka ahụ na ehi ahụ. Devid wee wuoro Jehova ebe ịchụ àjà n'ebe ahụ, sure àjà nsure ọkụ na àjà udo. E wee rịọta Jehova arịrịọ banyere ala ahụ. E wee gbochie ihe otiti ahụ n'ebe Izrel nọ.